Eba. Ayabago. Yeah. Ka emechara godo obere advert. Maka na Obinwanne ezinụ na akwụrugo. Ya na ozineke ọnụ. Ya na oziketa bụ onye mara bịa kụziere ụmụnne ya. Ebe ma kụziere ụmụnne ya ka eje live. Anaghị eme packaging. Ma anyị bụrụ ndị package. Anyị bụ ka anyị reality people. A na-egbu achara na-eto. A na-akọje Obinwanne na-eme ekukwa more power. Ndị be anyị mara na m kwadoro ọfụma. Ache na mbụ ndị na-aba na-akọ ọnụ na-agba ọsọ. Oge agba ọsọ na igoro ọnụ na ịdịkwa ready. Mgbe ndị mmadụ fụrụ na ha ewepụta ihe ugbu na-akọ Obinwanne ọnụ, then na-akpuo. Ọ bụrụ anyị ka na-emere package. Yeah, well, let us welcome Obinwanne. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwanne is calling, can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. Till we achieve restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Asusu we speak, lifting the fallen, helping the weak. Obinwannem Worldwide, the movement is here. Umu Igbo global, raise your head high. Our men will never, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Follow the way, Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again it fades out with a final celebration. Obinwanne Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Otu aka ọ dị. Igbo mụrụ nze m ọzọ ekene m unu, ana m asị nke onye chiri ya zere. Ọ kakwa mụ nwanne unu nwoke Mazi Ugwu Alexander Okechukwu, onye ndu Obinwanne nke ndị Igbo n'ụwa niile. Obinwanne ndị Igbo ka nwetu nke because anya m na-aga otu a ga m emenwe adị m atụwa afọ na ndị Igbo ruru m ịta afọ kịta. Obinwanne ndị Igbo a na-ekwu okwu ya, sorry, kịta ka ọ dị, believe na kịta ka ọ pụtara ndị Facebook, sorry,
ụnụ mana anyị nwere ezigbo fans na Facebook, anyị nwere ezigbo ihe anyị nwechara ebe a bụ ndị na-ekpu anya ka ndị ori ndị na-akọ ọnụ ya bugasị na YouTube. Very soon anyị ga-enwezi ndị ọhụrụ because na ebe anyị na-aba now ha ga-ekwerịrị TikTok. ọnụwa bụ backbone m. TikTok ụnụ karịrị dumping selling. Ndị nọ na TikTok bụ ndị ọgịrịga ụwa na nwa. Ndị Facebook bụ ndị agụụ ndị fake freedom fighters ndị ọnọdụ na-amị ihe azụrụ n'ahịa. Ihe na obi dị m mma na ọkwa TikTok ụnụ nwa bịa motivate kwara m again to start again my teaching, my broadcast. Yesterday nnabata from onwe onye mfu na train is a good news. Onwe ike na watch m mana onwe ike ọ bụ leta nwanne ọ bụrụ na watch m mgbe m ga-anabata ndị mmadụ eligote ka unu ma na Obinwanne ejesago n'ụwa. Anọ m na train sọbazi Obinwanne na this is first time m ije na mmadụ nọ na train wee kpọọ m na ebe a ka nọ ma na ozi ọma m ejezigo. So n'ihe nidizi na bụ mụ iji nwayọ wee gbagharịziri ndị mmehie ndị na-akọ ọnụ na social media, fake freedom fighters, ndị ji afa na ndị karị wee destroy the unity of Igbo nation, ndị ji afa Biafra wee destroy ife niile anyị gbara mbọ ya kemgbe 2013 m joinere IPOB. So I am the one that is say that without me all of you on social media will run. Keta obro kan si kwado before kan ga si kwado now. So ebe ndị mmadụ magoro m mara ihe na-arụ, that man from some that na nna m na since ọ na-eso m since Ukraine to Korea, from Korea to now Germany, ọ na-eso m na m jisi ike na ihe ha ji mara m na m na-ekwu maka unity. Ịma ọ bụ na ọ kwefuru m ama m ife m na-eme mana kwefu ndị Igbo, I will destroy ndị Igbo worldwide. Enwe m ike ịkwụsị ikwu ya. A na-eche ndị Igbo one day like otu ahụ bịa na train kịta na that man sị m nya abụnụbọ gị na-akọtọ ndị Igbo na-eme onye na-eme expect one day ka njam godo ofu onye ya sị m na m na-ekwutọ ndị Igbo n'obodo ndị ọcha ji iwu wee biri. Ụna mkwana m agụgo ndị ọcha ka esi agụ akwụkwọ wee mara that na ndị Igbo, ndụ ndị Igbo na-ebi n'obodo oyibo mere ha ji ata afụfụ today. And mụ nwa chọrọ ibi ndụ ndị Igbo ọ bụrụ na problem ịma na ihe na-ekwu okwu for unity. Ịma na Obinwannem Foundation created for the unity of Igbo. Isi na Biafra bịa kara gị mana Biafra ngwa na-emere ezigbo ife na Biafra. Stop ime ihe ọjọọ na Biafra. Stop iji Biafra mee ajọ ihe. Propaganda bụ Biafra now. Blackmailing Biafra now. I can stand it in any way in the world. Come and tell me. This Biafra we know today, blackmailers, propaganda. I got me quick and don't support all the Biafra of this time. I got me quick. You need an made. Also, good me protest. One in a fortune. Onaga come me protest. I made about almost 5 protests. 1 na Ukraine. 3 or 4 na South Korea. Age me every day. So we only make it on just a visit for. So in a me kita feel that na a batago. Ega dress a kebending kemeremeno. So you can never defeat me in Biafra struggle. All of you actually on social media, now I'm defeating me. Why? Because no is yoku kanji we hibe about Biafra. Jiwe kuo maka Biafra at all, which is nga gopta kwa unu ihe gogoro na AI ne kukwa keta na. Because afu go that na aruchago moron biara. Niye ni this na bu comes down. We resume nine no na social media kano. Unu ga-akwụsị ọsọkwa gị were na ndị kanụ na-ekwu I swear ị ga-emecha regret ye. Ọ anyị nwa bụ ihe promote everything you are enjoying today. Agaghị m anọ na mmiri nchaba m anya. And mmadụ amasị m kwụsị ikwu maka Biafra. And mmadụ amasị m kwụsị ikwu maka unity of Igbo people. I am the baba on all of them. Achịtachara m aja. Yotago. So n'ọnya mere Chineke ji wee gọzie m na amamihe injinia arụrụ Igbo ọrụ. So ndị niile nọ na Facebook na ndị nọ na YouTube na ndị nọ na TikTok anyị ezugo oke. Anyị nọ na YouTube, anyị nọ na everywhere. So ana m asị ndị nọ na YouTube na-akọ ọnụ, ndị nọ
na Facebook na-akọ ọnụ ndị nọ na TikTok na-akọ ọnụ achọrọ m kwuru na-akpọ m iyi niile dị n'ụwa na-abịago m imezu ihe ahụ nna m Igbo si m bịa mezuo isi na-ebu ogiri nke na-adị ebu ogiri bụ ogiri ya agbawa m ga-ebu nke ọjọọ m ga-ebu nke ọma m ga-ebu nke ihe niile na-agwa m mana I will not forgive your generation. I will not forgive your children. I will not forgive even you and your father. Nga gbambo na waste your life, waste all your products. Nga gbambo fu na ntanishiri your image. Otu yi na ha achọ ka itanishe my image ngemewara gị. I know they forgive. Oye nga na agwa unu. Enwe ịbata na Obinwannem ma ịbịa register na Obinwannem does not allow me to stop letting all of you to know that na ihe mere nwa Okeke ka ga-eme nwa Okafọ. That is it. Ka isi fu m n'anya ka isi fu onye ọzọ na ka isi fu nna gị n'anya ka isi fu m n'anya iwu ka ọ bụ iwu adị change. Ka isi fu Simon Ekpa n'anya ka isi fu m n'anya ka isi fu Nnamdi Kanu n'anya ka isi fu m n'anya o nwere ihe mere ka ichange you will die. Ọ mụnwa bụ Obinwannem ndị Igbo ejesi agwụ mụnwa bụ the final beginning and the end in anything concerning the history of Igbo nation. Ịtara ya ị ga-emechakwa mara nke a mpụtara kịta bụ consistent. Thank God na ndị Germany mere m ihe tọrọ m ụtọ na njem Germany abago na case m and kịta aba case m eburugo m file m bunye fa gbaa ife aka na target long time ka m nwee date ngeji na-abịa gwu n'okwu ememe na Ukraine survive where nwe m nsogbu with the government maka gwa m ihe m na-eme register ya ememe na South Korea maka gwa m ihe na-eme register ya abịakwana m Germany I submit go me and very soon good news will come. If good news come then ebido m ịma na ana m achọ onye nọ na Hamburg ga-dị against me mana onwe onye dị against me and mụ nwa mma nnọkọta divide ya IPOB Hamburg anyị enweghị double IPOB in Hamburg ọ ka nsi ekwu enweghị new DOS ODOS we will correct it and m ga-emecha gosi unu ihe bụ eziokwu nke ụwa m na-emecha gwa unu ihe mere unu ji ata afụfụ n'ụwa ị bịakwa na obodo a enweghịkwa nzukọ ndị Igbo ebua ihe nwere bụ ofu nzukọ ndị Igbo enwekwara another group na-esokwa okwu na-afụ ọ dị ka Imo steeti kurichara kuri aga m edozi fa ọ ha ga-eji aka ha mmemme ndị isi invite ka ha bịa kọwe ha ji divide ya because otu Imo steeti na-agba yagha na be nna ha ka ha na-agbakwa yagha n'ụwa niile so mgbe nnọkọ na South Korea Imo steeti tirikwara ito too. So we must know where problem of Igbo nation is coming from. So don't worry. About this na social media na comment. My problem. My problem bụ ndị ahụ manage visit one by one. My problem. So akarigo m nọ na social media. Ịma na asọ onye na-eme ihe ọma ka na-akpụ n'ọnụ. Ọ bụ na m enwere ihe na-eme na-emetụta gị, ị gaghị akọnụ m ọnụ na. Ọ bụ onye ka njisi kọba na ọnụ kịta na ndị ọcha is watching. Maka ọ na-abụ na-eje na-enye ha keyword m. Obinwannem Igbo TV, Obinwannem News, ha na-acha ete very soon nge akwụkwọ m complimentary card Obinwannem Igbo TV apụta nge share ebe niile ma ndị Africa ma ndị ha bịaba ka ha wee fụ original ndị Igbo ka ha wee fụ ka ndị Igbo si behave ka ha wee na-ajụzụ na ajụjụ maka na agbara m ndị Igbo mbọ gbachara ndị Igbo mbọ ihe mfụzọ bụ akọmọnụ ma ndị na-ekpu anya ka ndị ori ma ndị na-asị na mbe fraud ma ndị si na m hetere Nnamdi Kanu ma ndị si na m mechara ihe dị iche iche mana ha chọkwa ime ihe mere wute Nnamdi Kanu sọsọ ihe ha chọrọ na-aga maka Nnamdi Kanu adịgo popular. That is why ha ji grab on Nnamdi Kanu ndị na-eri ebe ha ata ha afụfụ unu ga-agbọsisi ọbara ka unu ga na-agbọ very soon ọbara Nnamdi Kanu ma save unu. I swear Nnamdi Kanu can never save all of you. Ọsọkwa gị kpọgide afa Nnamdi Kanu te dakim.com we will still destroy you. You can never ever use Nnamdi Kanu to deceive Umu Igbo. You can never use Nnamdi Kanu name to deceive IPOB worldwide. You cannot use Nnamdi Kanu name to let the whole world know that we started this indigenous people of Biafra movement. You can never change the structure. You can never ever change the structure. Even Nnamdi Kanu cannot change the structure. Onye kanji bụ a most stubborn child in IPOB worldwide.
Isn't it come when marry head in a struggle Biafra? Come. Or platform Obinwannem no. Eba na-ekwu okwu eziokwu anaghị akụmiri ya na kpebe ebe na-agbasa oziọma nke anaghị akụmiri yotago okwu Simon batakwara mgbachakwuo Simon kedu ebe ọ nọ kịta kwunje mee protest daalụ na unu nwa mee protest ekenekwa m unu is good mana ihe niile abụ akụkọ mgbe ochie ihe bụ hopeless and useless lifestyle maybe now ihe ndị a niile nwere ka esi wee yele karịa ihe yeligoro yele he needed to protect the one you have already put in the system. IPOB arụchago ọrụ niile ọkwa unu nwa bụ ndị otu Simon Ekpa na mgbe ahụ bịa nkọba nke ahụ ga na-were nwayọ nwayọ kọrapụ unu happy dị confused mana o socha na agenda ga-ekwuta maka mmemme preamble unu nwasịrị that na IPOB abụrụgo ihe ochie anụ mgbe unu na-ekwu IPOB na-adị akọzi IPOB adị akọzi akọ protest na-eme nke eme nke ọzọ anyị nete mgbe Ngozi Orabeeze na-ekwu autopilot na-ekwu ha sị na-adị emezi IPOB na-adị emezi ihe protest na IPOB protest onwe onye na-ekwu bụ nwanne anyị nwoke a na-akpọ Chinonso I think Chinonso nke na-emezi Biafra unit or something like that ha sị na IPOB protest na protest agago n'ihe abụzi gọọmenti na gọọmenti amarakwa m ihe njere ime na Finland tata ihe na-eme na Finland ọ gịnị ka unu na-eme ọ protest ka unu na-eme ka unu ejere consultation ka unu ejere lobby ka unu je onye ọbụla gbopụrụ asọ je ka ọ kwara asọ racha onye ka ese onye kọrọ ogiri ọnụ ga-emecha kọrọ ogiri lacha onye kọrọ ogiri ọnụ nọ na-esi isi ga-emecha kọrọ ogiri lacha ana onye nwa bụ ihe jọgbu dị n'esigbo ka onye gbopụrụ asọ je lachakwa asị ya agwara m unu na this movement unu creatiri bụ Biafra government in exile bụ a sabotage to Mazi Nnamdi Kanu IPOB mana unu aghọtara ya unu nwere ike ekwu eziokwu ọ dịka unu agaghị defend nwu IPOB unu agaghị defeat nwu IPOB IPOB bụ organization mere understand anyị ada asị na Simon agbara mbọ nke o mere ọ gbara mbọ and the nurse kwana welcome but ime na Simon na Nnamdi Kanu attach because ọ ebe aka unu na-enwe ezigbo biggest problem ọ bụrụ unu ga na-agara onwe unu ka unu sikwesị na-aga without Nnamdi Kanu unu ga-enweta ihe unu chọrọ more than ever enwere ike sef ịka IPOB mma mana o kwefere ebe Simon gburu onwe ma unucha niile I swear bụ nyanwe iwere Nnamdi Kanu wee build career ya ịma na unu aghọtara onye bụ Nnamdi Kanu unu ghọtara onye bụ Nnamdi Kanu unu ga-ama that na ị na-akpọgodi ya afa wee na-eme ihe dị mma mgbe ọsọ ga-edinaya gị ọma deny gị because na akpa afọ ọ ga-edinaya gị because na ịmaghị onwe gị you don't know yourself because Nnamdi Kanu love ndị ma onwe ha ndị mara ya menwu na ndị mara ihe ha ga-emenwu all challenge can Nnamdi Kanu ji agwa ya go say I will debate on you after debating on you your family will leave you adịm eso Nnamdi Kanu kunu say so Nnamdi Kanu na eso Nnamdi Kanu ka unu kwu that is why nobody in the whole world will challenge me about Nnamdi Kanu and win metinye isi m I nwere ike n'ihe Nnamdi Kanu preach my mission of Nnamdi Kanu enweghị onye ọbụla nọ n'ụwa nwere ike challenge m about message of Nnamdi Kanu and win it's a challenge. And I need to maybe roll with anybody again in the IPOB. Bagafigom level, even IPOB, all those DOS new one. Akafigom, Hakarigom. I don't pass them now. Any need now, but only in Dwai bata. More get you the mission and coping one day. Nay, meet only in Dwai. Nay, meet is here. Only if I'm mutanebo on join here, mutanebino or Kaduquan valued. I can use Kuya with me. And the Muagana Gunu Nine, no Yobana Bonnie create anything in the name of Nnamdi Kanu. Manda video, Mandi new DOSO, without me knowing structure what you are using to do anything in the name of Nnamdi Kanu, I will destroy you. I will totally write against you in the world. Write about Obinwannem, because Obinwannem Buchono, all of you is a weapon. Who not that respect, Papu, no give you respect there. Who not to him no him, who get mecha no be by fire by force. A broad threat is a promise. You cannot reap where you do not sow. All of you. The same thing with Simon about within the year. Abraham Simon create here another automatically movement. Leaving Nnamdi Kanu alone. Manos ne Arab Nnamdi Kanu automatically uno ega meano. And Wesiku can only get using Nnamdi Kanu. Stop insulting IPOB. Stop using IPOB. IPOB window, the IPOB this way. You are affecting me. It's affecting me. If you want to talk to DOS, talk to DOS. What are DOS?
Don't talk about IPOB. You don't know anything. IPOB carry any GBO. You know, Nnamdi Kanu will say IPOB more than under IPOB. Go and check the record. I have Nnamdi Kanu IPOB because of Nanesi and all your manisi. I'm afraid because we need Igbo land to be good. We need Igbo land. Benham, the same right Nnamdi Kanu when Igbo can wear. The same right when IPOB can wear. We did not train ourselves. That is why the agency are the staff of IPOB worldwide. The staff of IPOB worldwide. And if you try to mess up with IPOB, I like a court. I like him. If I may invite. Very soon, consult official letter. An official letter invite because we need unity. And I actually maybe kama ka ikpo ya nwunta maka dịkwa maba ka m na-agide agbaba saga mba ebe na-aba na ndị Igbo need unity, and this is the time for Igbos to come together to move forward. Were ebe na-aba ka ọ bụrụ nwunta onye gbugoro nwanne anyị ga-eme ha ga-eme ka emeri ka esi mee ndị ọzọ n'aga. We will not regret, we will not reject you people, we will not disappoint you people. Mana onye ọbụla egbugoro nwanne gee ntị, obi nwanne ga-abịa dozie ala Igbo. Obi nwanne na-abịa dozie ala Igbo. Ma ị chọrọ ya, obi nwanne ga-edoziri ala Igbo. Obi nwanne ka ga-eji dozie ala Igbo. And obi nwanne ga-cross kwa river. Mana ọ ka anyị nwetagoro ala Igbo first. Ịlaikiri ya, sokwa gị na-ekwu. We will make sure that now we interfere in Igbo affair global. As far as Igbo onye Igbo, Igbo my duty. You are my duty. And I must take care of you because now many of Ndi Igbo they don't know what they are doing. So now onye ka jiwe na agwa ụmụnne m unu bịara na social media na-asị na Simon Ekpa o mere nke ọ bụ nke ihe niile ahụ na-eme ka na-akpọ mere n'ikwu mkpete n'azụ. Anyị adịghị against Simon Ekpa for some part of ihe o mere. Mana ọkwa ifuru unu nwa bụ autopilot, unu nwa bụ ndị anyị na-ejidere another, unu nwa bụ ndị recruit of disappointment of movement of IPOB. Unu ga-akpachapụ ezigbote anya maka na chọọ m ime ka ọ dị ka mmadụ against Simon maka ihe o mere dị mma. Nigeria wee marakwa na anyị nwekwara ndị isi mkpaka ifuge. Mana ọkwa ifuru movement a unu na-aga ama afụkwu master prophet ọ na-eme. Ọ bụrụ unu ga-abịakọta nwa ọnụ na ihe a ga-eji agwa m Ngozi Orabezedis gwakwa Simon onwe ha organization a ga-eji wee nweta peace na ala anyị na-abụghị indigenous people of Biafra. Anọ onyanwa bụ nke Nnamdi Kanu bụ onye isi. Any organization ọ bụla na-create must be under indigenous people of Biafra. Any company na-emepe must be under indigenous people of Biafra. As far as na Biafra dị n'afa ihe ọ bụla na-eme ọ nọ under indigenous people of Biafra. Onye ka Nnamdi Kanu ji karịsịa. Even Masop nọ under indigenous people of Biafra. Maka Nnamdi Kanu mgbe o create that thing mgbe ha mere ya ha think very deeper. Bro, I just put create something the same way. The day I created Obinwannem, I know that now without Obinwannem, Biafra can never come. Without Obinwannem, IPOB can never be united. So, onye ọbụla nwere spirit ojibi ụwa. Spirit onye ọbụla jibi ụwa orugo mgbe a ga-akọwa kọwabazie ka isi wee bido ihe ahụ bidoro. Ka Chukwu wee jiri aka wee rụzie ọrụ ebube tụrụ okwu ọnụ gị na ọ bụrụ ọgụ na mgba ọ bụrụ ịkọ ọnụ. So now, ndị niile na-eme protest, ha laikwa m kunu si pụta wee megharịa ahụ. So unu si na IPOB enwere ozi ihe dịka IPOB anwụgo na IPOB abụrụzi na ịnọzi gọọmenti. Gọọmenti na-emekwuzi protest. Maka na mgbe eji onye ndu anyị protest ka anyị mere. Mgbe anyị na-asụ Nigeria gọọmenti stop killing our people, all protest. So protest ka anyị ji enwe civil protest ka anyị ji emebi anyị na-eme n'ụwa. Before ndị Nigeria wee gbubezie ndị nọ n'ụlọ. Anyị wee sị ka akwụsịnata ya. Before wee jidekwa Nnamdi Kanu nke jidere ike protest gbubazie ndị mmadụ. Because ojije ji Nnamdi Kanu nke mbụ onwe ndị owikiri. Ejidekwa nke bụ onwe ndị owikiri. Mana ọ na-achọghị ịma maka ndị na-ewik. Ihe unu chọrọ ịma bụ na onye gburu susu obi ọkụ. Mana ọ bụrụ otu a ka Igbo si wee biri gbogbo. Anyị amasịkwa onye ọbụla ọkụ otu aha kịta na anwụ nke ite anọ na akịta nke Nnamdi Kanu nọ. We will start afresh. We will start afresh from Wazirike. We will start history telling. Onye ka ji create a media. So agbakwana also
and ihe ngejidere ụmụnne Nnamdi Kanu akwụkwọ ka ọ rapụ ịdị ka ibupụtebe history ihe mere before Nnamdi Kanu amata na Biafra ọ bịazie na nke Nnamdi Kanu ọ bụrụzie ka arụ ihe na-eme Igbo anyị achọrọ ihe mistake onye ọbụla mere ma nke Nnamdi Kanu anyị chọrọ ka ọ bụrụ ihe ndị Igbo ga-etinye ọnụ ya ka e were edobego n'akụkụ ka anyị gabaje dozie ala Igbo jee negotiate with ndị gọọmenti anyị negotiate with ndị ụwa mara ka a ga-esi mee ka ndị na-ata afụ n'ala Igbo ka ha recover because people are suffering. And ọ bụrụ na ha eche maka ndị ahụ ịma na ụmụnne Nnamdi Kanu maka ọha nwa bụ ndị m nwere ike respect watago anọghị m ka Lọlọ Nneka Chimezie anọghị m ka anybody ihe m bịara bụ na ihe mụ na Nnamdi Kanu ndụ mụ na Nnamdi Kanu gba na mmụọ enweghị onye ga-divide nwunye n'ụwa ma ụmụnne Nnamdi Kanu can never divide it jụọ Nnamdi Kanu ndụ mụ na ya gba na mmụọ so na ọ ga-akọwara unu onye bụ Obinwanne so ọ bụrụ that na Nnamdi Kanu wepụta ọnụ ya wee kwuo ihe unu na-ekwu n'iru m ọ mgbe aka m nwere ike igwazi Nnamdi Kanu ya ga-agwa ya mana onye ọbụla na-abịakwa ewere Nnamdi Kanu ka ọ bịa ka ọ gwa m okwu you will not even reach my finger. I just mgbosi aka m bepụrụ ebepụrụ nya onwe ikwuchi okwu na jealousy ikwuo na hatred envy ikwuo na mana ụmụnne ha ma ndị ụwa ma ndị ọgịrịga nwere ha ma ihe Okechukwu na-eme ha ma ihe na-eme ị ga-echenji unu na-epeka so na ndị ọtọ pilot ndị otu na Simon Ekpa unu ga-eji nwayọ paịpụ alo unu paịpụ lo bụ na unu ga-join kwa back of Nnamdi Kanu movement na ọ bụrụ like Nnamdi Kanu unu ga-join kwa IPOB ebe ọ bụla unu nọ ị na ihe na-agwa unu mana ọ bụrụ na join ha even Simon bata ọ ga-join IPOB mana ọ bụrụ na ọ join ha then ịmana partnership with IPOB nya bụ gọọmenti maka unu abụrụgo gọọmenti nke aka unu nya bụ unu abụrụgo una organization onye bụ Obinwanne na-agitate so una leader with leader IPOB we partner together a move mana ọ kwefuru ọnụ unu na-akọ onwe unu that one unu ga-enwe problem from me this time so because imam maybe IPOB nso wee gba mbọ ya imenu gosi triumph and onye mere na mụ na ụmụ nchime ndị isi nchime unu ihe m ga-edere onye isi unu akwụkwọ because a chepụtachara unu ka ọkụkọ na-enweghị future wetago mụ amago na unu nọ na social media enweghị onye n'ime unu ga-challenge m ga-challenge m kedu onye Biafra nwere ike challenge m n'ụwa all those people on social who can challenge me because you are not you never serve indigenous people. I have served indigenous people in a many capacity. Have you served before? So unu chọzikunu bịazie ko ya na Nnamdi Kanu ka anyị na-ekwuzi maka Nnamdi Kanu kunu na-asị na efugo nọ na mkpọrọ why no gị nwa na-ekwu maka Nnamdi Kanu. That's why you say m ga-ede official letter to family of Mazi Nnamdi Kanu dekwa nke m ga-esend Nnamdi Kanu because I know the game more than all of you. I know the game. I know the game. Even Simon respect my game. He can't mark game. I may get maybe one game. Mposika maybe after came a straight. Forgiveness is not in the book of IPOB. Forgiveness adria. That is why you can never use Nnamdi Kanu to change IPOB in this life. Or not possible. Uno marry her whom they go on DOS. Come name go on here. Over our problem. Ego kunu geri. Una marry no Biafra. Una marry no the ala Biafra. Ego kunu geri. Busisi and unu ge busisi. That is all. But the structure of Biafra can never be changed. The structure of Umu Igbo can never be changed. So you have to make a mechekwa na chere unazu. Obri ha na nrog. Obri ha na kono na social media. Obri ha na maka. Ihe a bụ reality. We are talking about reality. So ụmụnne m nọ na social media. Ụmụnne m nọ na Facebook ka organic anyị ekwu. Facebook and the YouTube. Achọrọ m igwu na ihe a special. Tata bụ ụbọchị Eke mana anyị abatago n'Orie na Germany. Mana ụbọchị Eke ka m kwadoro program a maka ka m si esi bata. Ebe m jere bụ na city a na-akpọ South German, which is the even about South bụ Yoruba. It's like Yoruba side. Yeah, ejem South to Germany. And ejem ebe meet the government of that place. With the government of this place, now government of Hamburg and government of that place, when they hire maka my family. They were me okwu. Maka na the days na Igbo were pojebe Ukraine. I dem a day na akwụkwọ. Enwere history, and that history man, I must write am. Anonya merenje keep all the record of ife na-eme n'ụwa. You get because I got a day history. I get the history of Obinwannem.
Lead by Okechukwu. You go hear him, you go see him. Otu akita my cannot dere nke ehore me dekwa nke me ogunu geri ngedi me support here onwere abia me ro na eno abia me go moto abia me you good. My mission but that thing now but record to keep record in this world. Makana Google not today maki keep record, so we will give them record or keep it for us. I move back edition of Google just go change him the power. So na kanji chereba wenata when I came from a train Meremobioma and the government obodo can we kukwa you go have Memobioma. So kifuna oburi hende man kuna German government ko eziokwu na onwe obodo na enwe bad government, but na play good the good one before now you can judge. Onya menanje obodo na me quick I condemn government. Because we kita dem aka mu a lot of cases in the settle before na na-ekwudo case Biafra. Ana m eche m na onwego onye ndị nke ada sị na Biafra report you this and the threat or no threat. Nke anyị mana mụ na-eche nke ahụ long time. Mana ka anyị na-agago na nke ga-eme m ka m nweta ezigbote position obodo a wee nwee ike defend the territorial and dignity of ndị Igbo na here. Maka ga m eme ka ndị ochie nke m ga-adị iche. Wetago nwe obodo m batara gọọmenti anaghị ama na nọ. Anyị agụghị akwụkwọ bet na anyị na-eme ihe siri ike. Anyị na-eme ihe siri ike. If you hear Obinwannem ndị Igbo ịgbagbuo onwe n'ọsọ. Maka na Obinwannem ndị Igbo a na-akwa eti mmọnwụ a na-akwa aka. Obinwannem ndị Igbo na-arụ with the government of the world. Ọ dị ihe a bụ ihe unu kwesịrị na-anụ mụnụ na-abụrụ ọgbọ na this struggle. Mụnụ na-abụghị ọgbọ chacha. Especially ndị na-abụkwa bụ ndị anọcha na Facebook o. Mụnụ na-abụghị ọgbọ. Mụnụ na-abụghị ọgbọ chacha. And ndị a na-eji unu arụ ọrụ m ga-deal with them na ọ bụ na ha won all of you. Because onye ọbụla afọ ha na na-ekwu m ga-ama onye bụ onye isi ga aka m ga-eje dela akwụkwọ. That is how I will be doing very soon. Maka na nweghị m na-abịa na social media mụ na abụ level. Mụ na abụ level. So ndị nọ na Facebook ọ kara gị mma na-ekwesịrị ịkọ m ọnụ. Ọ kara gị mma whether na iji fake account o, whether na iji original account o, whether na iji ya face o, ọ kara gị mma na ichegharịrị. Maka na onye ị na-ene anya Nnamdi Kanu can never be against me. N'ụwa ọzọ. Kwefuru ihe nje like ikwu okwu before mmadụ apụta bụ ka ọ bụrụ ọ dị like a challenge. Ghọtago ka ọ rabịa dịka mana atụ ụjọ okwu. Nnamdi Kanu nke unu na-eji egwu wayo kịta destroy ndị Igbo, divide ndị Igbo. Ọma dị nata against me. Ihe na-eme bụ ife o kwuru n'ọnụ. Na-eme nke m practical mana unu na-akọ nkunu n'akụkọ. Ọ kara unu mana unu kwụsị iji afa Nnamdi Kanu wee na-attack somebody like me. Jụkwanụ nwanne Nnamdi Kanu na maba ajọ mmadụ ka ọ fụrụ m. Jụkwanụ ndị na-esochi Kedozie m. Jụkwanụ ma aba ajọ mmadụ. Ha nwere ike isi na-aba ajọ mmadụ because through Methuselah ka m nọ na-asị na-eti foto ma sị wepụ ya, mana ha gwaranụ Methuselah why eji si wepụ foto m mgbe a na-achọ ka arụkọkwa ọnụ. Maka na onye karịrị mmadụ karịrị chi ya. Ghọtago onye karịrị mmadụ karịrị chi ya. Ihe niile anọ na DOS erughị m 3/4 ọsọ oyibo nkakwu ka ha ga na-asụ. Enwere ihe ama ha nwere knowledge nwere. My knowledge anaghị anwụ anwụ. Ọ nganga ka m na-eme ya ka ndị mmadụ ji ewere m iwu ọkụ. Ọ nganga m ka iji ewere m iwu ọkụ. A karịrị m gị karịa ihe niile iji aga. Media Obinwannem adọrọ ka media gị. Media Obinwannem structure like ya media. Obinwannem anaghị eme fundraising. Obinwannem anaghị ana ndị Igbo ego na social media. And Obinwannem ndị Igbo anaghị anakwana ndị Igbo ego ka e were jee mebe igobe egbe na mma eji egbu papa na mama ha. Obinwannem ndị Igbo adịghị eme. Mana mgbe anyị ga-eme by state, anyị ga-eme by village, anyị ga-eme by social media. So anyị nwere nke a na-akpọ nchekwa ala Igbo is there. N'ụbọchị ọbụla ndị Igbo si na ha echegharịgo na ha magbuzi onwe ha, then we move. Ụmụ Igbo sịkwa na ha ga-agaba n'iru without ndị Igbo, we move. Ọ unu nwa ka ọ dịrị dịka topic isi the Obinwannem Foundation advocate for Igbo for global peace and togetherness among Ndi Igbo Umu Igbo. Onya bụ topic today. So it is up to you to know
ike agwụgwụ na ike ọnụ na igbu onwe na blackmail onwe unu ma propaganda ike agwụgwụ na ọ bụ na ike agwụgwụ unu, then let us advocate for peace and togetherness. Ajụkwana m who are who. Go and join wherever you like. Ịkọm ọnụ na social media. Government of Nigeria knows me very well. Government of international community knows me very well. Go to Google and ask them. They know me very well. Ana m ekwu, ana m atụ wee gbaa. Ihe nji akwụkwọ ya ka ndị ka ma ihe, ka ndị a na-asị na mbe stark illiterate na na-ekwueri. Ana m ekwukwa ewepụcha onwe ihe na-ewepụcha anụ wee rie anụ. Ana m atrai ka m mee ka unu mara na ọkwa Simon kita na ka many of you people ekwu okwu. Okay, onwe ka isi goro Simon ebe a kita na atụfuo, whoever are you going to believe it? If only na-egbu onwe gị, you have bring division among of your spirit. Nna ndị ka kita na ka iji ekwu okwu kwe, anyị gụrụ kita na adobe ofu ebe kita na kedu ife ị ga-emekwa ọzọ if only nwe future. Onya ka anyị ji si ha nọrọgodo ebe a ka anyị fugoro ikuku ka mara ike ọkụ. Then ọkụ na fugo ndị bụ supporters of Nnamdi Kanu, supporters of Simon. Ngwan check go ndị bụ supporters of Nnamdi Kanu on social media. Check go supporters of Simon. Nenegoro akọnuche ha, nenegoro ka ha si ekwu okwu, nenegoro ka ha si eme omume, nenegoro business ha na-eme, nenegoro ebe ha kpọgeje, nene na ebe ha kpọgeje since how many years. No ebe ha ka ị chọrọ ka akpọrọ gị jọ, ebe ahụ nọ kịta kunu kwesịrị ịnọ. Then ọ bụghị ebe ahụ nọ kunu kwesịrị ịnọ since ajide Simon jide Nnamdi Kanu. Imagine that no ga-esozi Obinwannem ndị Igbo ka eje dozie ọnọdụ ka ọnọdụ dị mma. I promise all of you, just give me 1 year, everything on social media without joy. Ma ndị na-akọ ọnụ, ma ndị na-agbasa ga, ma ndị na-ezi akara aka mmadụ ekwu okwu, ma ndị na-ewe okwu ọnụ mmadụ wee na-akọ ọnụ, ife niile ga-adajụ. Just follow Obinwannem ofu obi nke ndị Igbo ga-eji wee restore peace and unity among of Igbos. Ya na gwu ya bụ unu chọọ, ọ bụrụ na ọ by force, unu chọọ because enwere time unu chọọ. So ịbịa na-akọ Okechukwu ugwu ọnụ, publish ihe cover m ọnụ na-akọ ọnụ, m ga na reply gị with good message maka na enwe mission and asịkwana na m agwara gị agwa maka na ọ na-abụkwa ọnụ unu ga-abụ na ụkọcha eruo echi Nnamdi Kanu pụtasị na Obinwannem ndị Igbo have been doing a great job. Obinwannem ndị Igbo is the only man that have did what I preached. Then mgbe ahụ gị bịazie fọbazie Nnamdi Kanu ka ajọ mmadụ ọkwa onye m protect dezi Nnamdi Kanu anyị na-protect maka Obinwannem na-eme ihe Obinwannem mere ya ọkwa ya bụ ihe na-eme n'ụlọ afụbeghị okwu ga-esi weje reconcile ya with uche mefọ wutiri waziri ike because ọnụ unu kọrọ akụ na amakwu ga-esi bụrụ racha. Even Adam surprise kunu sa appreciate ayozi mgbaghara for Simon ifuru ya otu akụnụ ga-esi yọkwu uche mefọ mgbaghara very soon. Otu akụnụ ga-esi yọkwa waziri ike mgbaghara very soon. Otu akụnụ ga-esi yọkwa gọvanọ unu mgbaghara very soon because unu emejogo ndị a niile. Unu mejọrọ ha nke bụ na onwere ebe unu ga-enọ wee bakwuru na-abụrụ na social media na-agba onwe n'ụwa mana ya ma nkwe unu gwara afọ Igbo ma afọ Biafra na-destroy the image of those people. Ifuru ya so anyị ga-etinyere ọnụ tinye alụ and anyị na-etinye ọnụ etinye alụ documentation ifuge ka anyị ga-eji ga ema nje na-agwa America na ịchọrọ ka ha nyere gị aka mana inyebeghị onwe gị aka na be nna gị, inyebeghị onwe gị aka na organization ị na-claim na ịchọrọ iji yọ like otu unu jere Finland je protest ya. If I write a letter against all of you in Finland, what are you going to do? Do you think that Finland will not listen to me? Because if they come to my platform and tap my name, they will tell you what I'm advocating for. But who are you? You that is going there, who are you? What are you doing? So unu ga-akaba ahụ gbaa mbọ fụ that nụ na-afọkwa ndị dị ka anyị nwa ka ndị na-abịa imebi ife ahụ gbuchie Chukwu nyere anyị ka anyị wee jee dị ndụ mana anyị na-abịa ka ndị ga-destroy ihe niile ndị Igbo ji wee na-destroy ndị Igbo n'ala Igbo. Definitely. So unu like unu akọba ọnụ niile na-akọ na social media kọcha ọnụ nwa unu ka unu akọrọ maka na ihe nji ekwu ya na ọ nọ ka warning ka nna warning kwọ ndị Igbo niile onye unu na-enekwa anya ebe a dị too deadly. Ị na-ekwukwa maka ekwensu is too local to me. Amosu is too local to me. Devil is too local to me. Ndị a bụ ndị na-akpọrọ m isi ana. So na ihe nji agwa unye bụ na mbọsọ ọbụla ntagetịrị gị si na ọgị maka ntagetịrị enwekwa ka ịgbanaghị ya enwerekwa ka ịgbanaghị ya na ihe mee na meji akọ ọnụ ọnọ ka nke nọ na France kịta ọkwa nke ha nọ na France bụ unu na-akpọ onye isi ọcha magaghị mentionzi because afọ aha bụrụ afọ eji aga na mmụọ ọkwa ojego na Finland na-negotiate with ndị mmadụ mana ọ bịa na social media ọ na-akọ iri ọ na-abaso mba na blackmail ndị mmadụ vuge
Now what black men cha ofukwa ndị mmadụ ebebe ka emeke peace na-emeke peace ebe ijidegoro afọ mmadụ kpụtọ. Ifuru ya onye ka m kpụtọgoro afọ ya, onye ka m gwagoro okwu na-abụrụ eziokwu. Kedu ihe ga-eji wee na-afụzi masị onye na-amara ihe mere na IPOB ka m wee gbaa mbọ na IPOB? Ịkara mgba mbọ na Biafra struggle, ịkara mgba mbọ. Record is there. Ejuo m na Nnamdi Kanu wee na-ekwu okwu, eji m Biafra ekwu okwu. Ọ bụghị na Nnamdi Kanu ga na-serve, ana m serve indigenous people of Biafra. So amụnụ na-abụrụ level na what I'm doing. And unu keep wee na-ezuzu. Ndị ụwa ga-achị unu ọchị. Because ala Igbo must be great again. And Igbo must be great again. Ndewo. Then achọrọ m ka m baa n'ihe nji maka ya bịa taa. Ụmụnne m na ụmụnna m, ekenekwa m onye ukwu kene onye nta. Ọ ga-amasịkwana m ka ị na-akọmentị positive praise. Comment here positive, you can get me. But you comment here arrogant. The money ị ga-afụ backside m nke ọzọ. Adọkwa m diplomatic. No. I draw me. I'm a radical freedom fighter. Man, ịchọ ka nwa and emena m iwe na ndị isi bịa tiri m, enwere ihe nji ndị isi eme. Notago ihe nchọ bụ na ụmụ Igbo ga-enwere onwe ha. That is what I want. So ihe ọbụla unu na-eme m, ma a na-amara that na I will never forgive ndị Igbo. Ị na ihe na-ekwu na-achọ m na-ekwu mana mgbe nke mbụ na sị na kọt eweje Nnamdi Kanu. Na nwa amaghị m onye unu ga-ewejere nke a na-ekwu na because ike agwụgo m kọtị word nke m furu unu kọtụ. Yere unu kọtụ rụ ga-eji ewe nwụọ. Ụfọdụ anwụcha na sef ekwu asị na ya kọtụ ya na-aga kọtụ ebe ekwuru ya afụ na ya kọtụ anyị weje Nnamdi Kanu ka onye ọ bụ onye ikpe ndị Igbo niile. Unu amarụ n'ebe unu na-eje onye mere eji eri unu mugu. So ndị Igbo, I will never forgive ndị Igbo. Na ọ bụ na ndị Igbo repent. I will never forgive ndị Igbo. Ọ ndị Igbo ka m gbara mbọ 2019 ka m bido gbaba ndị Igbo mbọ free of charge with ụmụnne m ji maka eziokwu m wee mee invest n'obi nwanne. Mana ọkwa ndị unu nwa bụ ndị Igbo bịara mee m spy, bịa spy obi nwanne. Unu bata n'obi nwanne spy ya na-ekpusia ya ka ndị ori. Unu eche na mama mmụọ ihe unu bịara ime ka unu ewunikwara m, unu destroy kwa mụ abụ ya na-arụ arụ na-agba na-eche onye a unu ebutu obi nwanne down. Maka na ọmụ na-arụ arụ nke ndị director, na-arụ nke ndị investor, na-arụ nke arụ ihe niile. So ọmụ nwa ga-agwa gị ebe ị ga-anọ iwe nọrọ ntị ego nkwa aga ka ngwa gị ebe ị ga-anọ ịda. So kịta na ifọkụ nsogbu gba nkịtị n'obi nwanne dịka ndị arụrụ ana ịhụrụ ya ndị ụrụ ifọkụ nsogbu nkịtị ahụ unu gbara unu meghere arụ unu ga-anwụ because ese etigoro m na ọnya ebe unu ga-adakpusi. Anụnụ mana mụ nwa anaghị emere mmadụ ebere. Jukwu ụmụnne nwaanyị ma ụmụnne nwoke ma ndị nna ma ụmụ amaji. I will make you to feel like okay for that thing ahụ mere mmadụ. Yotago mmemme gị 200,000 times. Chineke mmanye nwuru gị aka when I want to destroy you. Nwee odo possible. A na-echekwara na m ga-akwụsị ya echi. Ejikwana maka ya bịakwute m mba. Ị na-abịa to my life. I make sure that n'aka gị dị ọcha. Enwe m ike preach like Jesus Christ. Enwe m ike preach like Moses. No. Enwe m ike preach like Nnamdi Kanu. No. Eji m ndị ahụ wee mụrụ akọ. We man and many of you people the wicked in Kebu that now you cannot respect the law of where you live. Obinwannem with law. Ebatano Obinwannem man keep the law. Ebatana social media gine ku ihe maro. Many of you people today, instead of unu gina Igbo ben nagi, dozi be ben nagi, preach go me a lot of things. Unu we na basaga we na ego na social media. Manaketa. Ụmụnne m si m butuo ka m butuo. So Obinwannem topic anyị tata bụ topic anyị bụ Obinwannem Foundation. Unu ga-afịa na here, unu ga-afụ the logo. Ijikwa na Facebook ya afịa ka anyị promote izi onwe anyị. So ihe nji kwuo ihe m kwugasịrị ebe a na because of onwe ndị ngwara ya and ndị ngwara ya ma onwe ha ka ha wee mara ka onwe ndị na-ezo ezo na odogwu Enugwu amazịkwa m ebe ọ nọ ọnwụọna. So onye ọbụla m furu gwagoro m aja afa make sure that na your children suffer beyond Job.
I will make sure, because now, and when we forgive somebody, and when we be porombo, when we be amosu, hapụrụ m ka m bie ndụ m ka chi m si kee m, ana m ebi ndụ ọjọọ. And the one I nwoke a na-akpọkwa Ugo 247, ịma na mgbe ị gwaburu m okwu mgbe nke Ngozi Olabueze, sị m na don't trust Obinwannem. Ugo 247, I don't want to destroy you. Ịma na edegoro m gị isi m choose time dere gị gba ọsọ jee na nke master prophet. Jụọ master prophet onye ka Okechukwu bụ, jụgodo master prophet ahụ na-agbaje na jụgodo onye bụ Obinwannem Ndi Igbo. Master prophet were ọnụ ya wee kpọọ m wee sị na ọkwa m ka ọ fọ sọ m nwa ka ọ fọrọ. Master prophet anyị na-ene anya soro m onye mbụ, jụọ ya kedu onye mbụ nke ahụ na-agbajezili okwe unu ga-emecha gbata na Obinwannem. Mgbe unu mere nke Simon zuzucha bụ n'afọ ọzọ ị ga-akwado unu ọkụrụ bịakwasị m Obinwannem nyere unu aka kwa nyere unu aka. Today unu na-akpọkwa Obinwannem afa. Go to 247. I don't want to destroy you and your family. I don't want it. Na public na-agwa gị unu chere na ebe betrayer. Unu chere na ebe betrayer, and I will not work with the betrayers. But unu chose ka anyị rụkọ ọnụ anyị assign na agreement ga-ejikọ na nọrọ nke na nọrọ nke m. Mana mara bịara na-ekwu about me ihe maro akpọbe m before mana ịkpọkọtago m na-afụ ya na-akpọ m akpọbe m before and why me na-eji picture na-ekwu okwu because na m achọbeghị ka ndị mmadụ mata ndị n'obo ontri ala Igbo achụgharịsị unu ọfụma nke mgbe m etinye picture unu nwa were picture unu tinye n'azụ m ma o tinye n'iru m to God unu remain kwa the same spiritual and physical man ọ bụrụ m nwa kwunu ha nsukwa nwa katakpakpa nwe ikidokwa. Imana the reason I'm a meron because unu ka bụ Biafran by agitation. Afube munu ka Nigeria. Afube munu ka enemy of my future. Because unu erughie. Ndị munu ge ndị muna ha ga-eme ikpe na side gị nwa bụ Go 27 na nke nọ na France. Bụ Simon Ekpaka nga report maka onye wa bụ unu kpọrọ nna. Ya kunu kpọrọ God unu, ya kunu kpọrọ Savior unu. So onye ka nga target. Ọ bụghị unu nwa. Then ịbịazi na nke ndị IPOB na ndị Biafrans ọ na ndị ka na target adị m eme case ụmụazị ya na-eme case ndị isi a na-akpọ m Oriawọ nza ya ka m ji erisi awụ ike iche ịkpọ m Oriawọ nza asọghị na mabụrụ esabotua asọkwaghị na mabụrụ betrayer asọkwaghị na mabụrụ sell out asọkwaghị na Nigeria egoro m ihe niile ahụ na-ekwucha dịkwa mma o nwekwa nke njụrụ ajụ mana the end shall be the first and the agreement I get you again. What can be a force? What agreement I get you get? The end among them. You only men now we're in the can where Simon Makachuku the end among them. Jukwane sofuma. Go to 47 equals in make it about how can I do? Kedi I make a release and a release Simon. Eba ka mogu kwesi naga. Ije na nke ngoso daba ije ijicha nke ngoso na-apụtasị m je jụọ n'Obinwannem Ndi Igbo ka ewe gwara m wee bịa afụcha m eselere wee njieme because it too local ibube chameleon ụtọ ndị mara sị chameleon maka onwe ndị na-akpọ chameleon mana chameleon ha na-akpọ m ama ha dat na mụ abụ snake nke m bụ na ọnwụ abụ that one ahụ ekwensu egbu m hụ ka na-akpagharị n'ụwa niile mana nke gị bụ na ịbụ chameleon ị na-eme onye ebe ọbụla na-aga gị switchie switch is ebe ije ka imetegoro onye ahụ ma from imete onye ahụ mma then ịchọ ka ịmata ya na ma ọ bụrụ inweta nwe emepụta ọhịa ka ị na-eme Go 247 na so maka mgbe nwanne egwu nwaanyị pụrụ ebe a isocha na ndị gbara mgba ma Ugochi nyere they talk about you onwe onye na-afụ gị nwa bụ Go 247 nke anything I swear ma Dr. Agi ha ncha niile macha onye bụ Go 247 onye me nwa atụpụbeghị gị ọnụ ọ na-eji gwa gị ya bụ maka na ijego na nke master prophet ka iwe wee bupute face gị maka ị na-achọbụ ka m ndị bupute face gị mana ma mmemme nwunye iwe kpọbụkwa m mana m ga-agwa Go 247 mbọsị ị ga-ebido taba afụfụ ihe ị na-eme ọ site na ụmụ gị ka eji na-afụ ife mere ụmụ onye ọzọ I swear agwa m eme gị ife the same thing m gwakwara onye nke France mgbe ọ ga-ebido luzube ife niile ọ na-atata n'afụfụ ya ka ọ ga-eji mara dat na ọ bụghị mgbe e gburu ka ọ na-akpọnwụ adịkwa m na-azụ n'okwu na-ekwu jikwe jụọ fa kemgbe m bido na-eme strọgụ ọ bụkwa onye kwuru okwu metụta m jikwe jụọ ha otekwa na mụ nwa bụ aka ochie na ha na-alụ onwego ihe mmadụ kwuru n'isi m nwetara m
onwegi plan unu megoro n'isi m nwetere m anọ m ebe a content creator bịa megericha ndị dibịa bịa megericha ndị pastor bịa megericha aka m nọkwa ya aka m ya ndị struggle bịa megericha autopilot bịa megericha Biafra gọọmenti na-eze bịa megericha aka m na ya and aka m nọ na high top. I can never ever retreat on surrender or if I were in IPOB. The whole IPOB leader have compromised, all of them. And that is why they hear in the Mazi for not choosing the Hageji no, not choosing the Hageji destroy High Barambia. Man, I'm here. But the guy can change here. That new group who they create will be destroyed because it's you Kuchineke na jueke IPOB Hageji end there. And what you get me video, Oburu Japan Kata within Ndi Kano, whatever Merona, Chose Kunsiota where double cross or where you will lose. All of you will fail. You know Chokunana marker. And now na the old DOS in Kunapo old, Kaunapo S to God and Diaga war baroon in the top of Boon, into Asika war. Ye may have many of you people actual peace na libo. Onya Merun Chokunu Bidoko violent, but more non a libo nas no manque. I am no chance at all. Just what name we can never give you the chance. Upon my fire job, you made with fire job. I lawyer Mako made with fire job. So sometimes you name me who name me. You mean a tomato air, but now you name me, who give me regret here before now. I'm not give me regret here. We try to say regret in case I'm on your apology. We try to get regret and couldn't name me. Don't get regret here. Don't get regret here. Makafu gomi na more. You get regret because you na brondezio. Obunu brondezio kwa sna chuku gazo nondo. Manua iye ni nu neme bu iye blackmailing propaganda. The same thing you juwe meme you merembono on the US side. Or the same thing you na choku ime kwande US. So all of you were blackmailer propaganda, and that propaganda and blackmailer can never save all of you. And I am using an opportunity again to do anything in Igbo land. Ebunu ga end in social media. And we are going to be passing the message on social media so that the good ones, the good listener, will run away from all of you. Unless na hamaga sunandi get regretting keep us because you people have betrayed the gods of the land. You need him over how many years before Simon Ekpekuni? You need him over how many years? Happen here be na ban cobra water. Negotiating with you for no, never sabo na the kind of kunye kebi kuare. Negotiating with wazirike no. Unye buya imi sell out. Una makuye sell out. Unwonu je evidence of na just evidence na. Kedonye je evidence of Obinwannem sabotage. Kedonye je evidence of ndi sell out ani no na sell out. Ndi Nigeria. Kedonye je evidence una na jukwa nke onye ozo. Ana amande mmadụ ikpe na-ebo ndị mmadụ una na-ajụkwa ndị a kedu evidence of ihe na-agwa aba this guy kedu evidence of ebubi na-ebo this guy una na-ajụkwa ese ọ bụ mgbe unu nwụchasịrị na nwụcha wute ajọ obi unu bụ ọgbakụrụ ga-eji wee mara na Chukwu abụgo n'ọnụ ọgbakụrụ ga-eji mara na Chukwu abụgo n'ọnụ unu chene ụnụ dị ndụ chene ihe ụnụ dị bụ ndụ chene ihe ụnụ na-abịa na social media na-enwe ọsụkwa gị wee 2,000 followers 2,000 watching to God unu chene na-ebe achịkọta ekwe ọnụ. Anyị emego mgbe anyị bụrụ ndị mmadụ anyị nọ na program ihe ga na watch bụ almost 1 million. Ị mana mgbe 1 million ahụ chọpụtara ndị anyị bụ ka ha gbara ọsọ maka na eziokwu na-agba agba na ntị asị na-atọ ụtọ. Anyị kwu na ya ma ji asị wee build our own family. Anyị kwu na ya ma ji propaganda, anyị kwu na ya ma ji blackmailing, anyị kwu na ya ma ji saga. That is why iji fu Obinwannem ji agara onwe kenyinya na-agara onwe ka agwọ wee na ha agba ọsọ. Mana ịchọkwa ka agba ọsọ agwakwa na ịgbakarịkwa anyị n'ọsọ. So onye mere sometimes mbịa m ga-ekwu okwu na-ekwu okwu ka onwe na-ese m na ya. The reason ji ekwu because achọrọ m ihe ọ ga-abịa erukwu echi ndị Igbo abịa sịba m forgive na ya na-emere onwe anyị. Forgiveness ama mbịa mgbe ahụ. Na okịta ka m chọrọ ka ị na-agwa ndị ahụ na-akọta Obinwannem. How did you people know this guy? Kedu ka unu si mara onye a? Apart from ihe gbasara na ndị Kano, what do you know about this guy? In IPOB, unakakwa onye wee bụrụ a rank officer. Ki onye achigo IPOB before. Ichigo IPOB before. Kedu kunu si bịa na public na akọtọ this guy? Kedu this guy me? What is special of this guy? Ndi Kano sunu baba this guy mba. Onwere ka Ndi Kano si sunu baba this guy mba na onye wa bụ the threat to nyawa. Wee ebe ọ gwara unu.
make una make research. Maka obu make research, nge-enye unu niile na ndụ. Nge-enye unu niile na ndụ. Maka ana before na-abịa afụgo gị n'enyo. Before na-abịa amarugo m ihe na-abịa ime. That is why any organization batara isi agbaka. Because if I begin to tell you who I am, you are going to be afraid of yourself as you are standing on my face. Unu nwa bụ ndị na-ekpu anya ka ndị ori, ndị Igbo na-ekpu anya, na-ekpugasị m anya mana TikTok, na-ekpugasị m anya. Mgbe ụfọdụ na-ajụ n'ụlọ ndị na-eme mmadụ attack because ọmụnwa bụ olili ihe yiri enyi. I am that person that is onweghị ga-eme m n'ụwa. Okay, Jakota. Gbara ọtọ, agba m ọtọ na uwe keeping. Enwere ihe ga-eme m n'ụwa ka ihere eme m. Enwere ihe nwere ike ime m n'ụwa ka m retreat m change my style. It's not possible. Do you know why? Because I prepared. God prepared me. Chukwu Kabima prepared me for this struggle. I am the end of this struggle. I am the holiness of this struggle. Biafra struggle. I am a holiness, most holiness in the world. And I can defend it. And I can stand in it. And I can prove it anytime, any day. I am a holiness. Nigeria government don't have anything against me. The world don't have anything against me. That is why Biafra within Ndi to be very, very careful. Manipulation is going to stop. Manipulation is going to stop. Nke abụkwara na you na yo. Nke abụ na m dị sure. Maka na abịa kịta na ndị unu ji arụcha ọrụ ka anyị ga-warn very, very well. Ka a warn bụ unu train unu. Because unu hapụgo na gear. So ndị one ụmụnne m, ndị bụ ndị unu amargo ndị na-agwa ihe niile abụ just ka m clear because na message na-abịa na m clear. So ihe m chọrọ ịgwa ndị be anyị na-ege m ntị n'ọnụ na Facebook bụ na ma ebe a ka the content, ebe a ka the topic dị na ndị TikTok our usually topic ga-abụ ihe gbasara omenala ọdịnala nke Igbo mana ịma na Igbo amaghị m na ha nwekwara omenala kọsara ma afụzi ya in a many different ways. So ihe nji tinye Igbo ahụ ka m na-ede nke taa ka mmụọ m na-agwa m na anyị niile ebuchi ụmụ Igbo dị iche iche. Amụrụ m ihe mere anyị ụmụ Igbo. So n'oge na-adịrị anyị ga-akpọ ndị a na-akpọ anyị ụmụ Igbo ka m jụkwa ese maka na ihe mbụ bụ nwa Nkwọ na Ohe Nsụka ihe mbụ nwa Maji abụrụ m nwa Igbo. So na ihe ndị anyị na anyị chọkwara ịma kedu ihe connectara to Igbo o mebukwa na ọkwa the same thing anyị na-agabiga na Biafra na aka agabiga n'Igbo o mebiri na the same thing anyị na-agabiga na Nigeria ka anyị gabiga n'Igbo. So I cannot be defending the same people that is trying to tarnish my image. Kpọọ ya ụmụ Igbo maka abịa m n'obi nwanne wee test ụmụ Igbo na ndị Igbo wee fụ na nwekwu dị iche because na ndị mkpọrọ ụmụ Igbo wetaga afọ dị mma nwere onye m fụrụ n'obi nwanne nwa onye m fụrụ m gasị na onye a nna anwụ kịta nsị onye a look to this guy ihe ọbụla o kwuru were ya onwe onye m fụrụ n'obi nwa onye a bụ the same thing na fọm ha na Biafra fọkwanụ ha na obi nwa na fọm ha n'ala Igbo oles na ya echegharị kịta ka ịma na m nwa na-anụkwa ọgụ na-anụ bụ one man squad. Ghọtago one man squad because na eziokwu must conquer this world. Eziokwu ọ bụrụ na conquer this world ọ ga-conquer ala Igbo. Oles anwụrụ m anwụ I will not be in organization I'm manipulating mmadụ ma ọ na-ebe na-take destiny mmadụ ma ọ ba na-take ihe mmadụ right of people. I will not. And I will not be in organization ebe na-pretend. I will not. So enweghị onye m ga-asụwere n'obi nwanne ha chanye na-ebe suspect oles na ọkịta anyị na-renew ka anyị mazie kịta because na ndị niile m na ha rụọ ọrụ si 2019 all of them bụ ogwumagana ha chanye na ụfọdụ ejego rụbara onwe ha ọrụ rụbakwa ihe ha mụta n'obi nwanne which is I can acknowledge them but ha mere ụdị ka Igbo si eme ihe mgbe m bidoro obi nwanne I report m to Nnamdi Kanu report to DOS report appropriate way si na the way si eme send the information send so ndị niile anọcha n'obi nwanne ji emepekwa the same thing na-eme. Why can't you people do it in a way that na ọ ga acknowledge ọ bụ ihu nna gị zụchazie gị chọzi ije zuo owo gị nawara a na-eme eme omenala ka m na-eme ụnụ mana omenala ka m na-eme ụnụ mana obi nwanne bụ obi arụsị ndị Igbo niile ebe ọ ga-abịa ịbata isi gị atọ were isi gị chụọ aja ụmụ gị ka eji na-alacha ọbara because you are doing something that you can never stop it in this life. Wickedness human being
Wickedness human being can never change. So you may be whom maybe before, that is my lifestyle. Man, I'm more no ga work. He join in Obinwannem. We might do a church that might join Yamini and no could knock on our papa. You may do a church might join because I'm bringing within the denso. You didn't nafunu wab and darwana. When you got stand with you on our daughter, when I have been when you open it, you need an onakokun and the kind of pretenders. You need an ukumakan and the kind of social media pretenders. They just want to defend the kind of Karabu, Kafi happy issue, or Afakana chokobu. Life I kind of choke I defend. Kofucha I kind of defend. Kifun and there in the boom manipulators. How can I say that Nandikan must be protected? What about Umune Nandikan? What about Biafras Nandikan? What about their villagers? What about their parents? The same thing they make they didn't Jesus Christ. When Jesus Christ manipulate Igbo niile. Nyakunu na biakwa kita na they using Nandikan. Ekuno not jealousy. What kedibu wunu si wepota? Kedu wunu si onya melunu jiwe gbafusi na village unu. Awusa na chi take over. Fulani na chi take over. Na bia na social media na kochi ndị mmadụ ntị. Time unu kwesị iji na-ehepụ onwe unu ka unu ji were na-akọ na social media. Onye seti organization na were onye ọbụla ga-abịa n'ụwa niile kwugoro kedu ebe mwa mejogoro ndị mmadụ. Just mmepe platform, mmepe program. Bịa kwuo ka ebe mejogoro ndị mmadụ. Kebe mejoro gị. Ala Igbo must be great again. So I actually call one Makia Basara Obinwannem. That is why I'm choker. Can make a hearing a Puchago from Kawaba. So Kera picture I'm not young Biko. Obinwannem Foundation Worldwide advocate for global peace and togetherness among Ndi Igbo and Umu Igbo. Even na Umu Igbo. Enwere Umu Igbo, Ndi Igbo from my research. So I'm gonna call where could now what here. Then, ndị nọ na TikTok, topic anyị bụ gịnị? Omenala ọdịnala Igbo. Ha chabi ejikọrọ ọnụ. So if you know Obinwannem Foundation, if you remove foundation, ihe ga-abata na ya bụ culture. Watago culture, bụ ihe ga-abata na ya. Culture and tradition, bụ ihe bụ foundation. Watago. So if you nwekwa ike use that foundation mee Ndị Igbo. Iwepụkwa eti onye aka na-aza Obinwannem Ndị Igbo Global Association. Maka anyị bụkwa movement. Anyị bụ movement. Bụrụkwa philanthropist. Ya human rights activist. Bụrụkwa human rights activist. Bụrụkwa a government. Bụrụkwa a charitarian. So Obinwannem no ebe niile. Nwere ebe ị ga-abịa ka ya bifo Obinwannem. So all the difficulty pulling Obinwannem down. Maka Obinwannem bụ nyanwa mere n'ụwa na-aga n'iru today. Mụnwa bụ Okechukwu Ugwu, ana m use the spirit of Obinwannem to work for Ndị Igbo. So onye aka jide iche. So Obinwannem Foundation registered in Ukraine 2019, registered in Nigeria 2021. And if I na-eme bụ ịgba mbọ fụna kwalitere omenala ọdịnala Igbo. Then mụnwa bụ Okechukwu Ugwu, Mazi Ugwu Alexander Okechukwu. Achọrọ m ka ebe ahụ na-ekiri m now ka anyị jezie nkuzi maka a ga-ebi ya sị echi ikuzi bido na be gị, bido na yourself kuzie. So ka anyị bido nkuzi nke abalị m kuzicha n'abalị a ụtụtụ echi m ga-abịakwa because na time mma na ebe a ya akarị 2 hours. Na ihe ndị aka nsị ka ngwu na m anatago and na nnata nnatara na nke a nnatara kịta na ahụ na ọ ndị ga-erejista n'Obinwannem ka mụ na ha ga na-arụ ọrụ. Ndị ọzọ niile m ga-ede information ndị niile na-abụghọzi member of Obinwannem very soon. So ebe ọ bụla m nwetara ha kwuo any nonsense mụ na ha ije na court of the law because na iwu onye nọ n'Obinwannem nwere ike ikwu any nonsense about me. Ndị nke na-ekwu ekwu na-ekwugori na secretly. The same thing ka ndị IPOB si ekwu. So mgbe m ga-apụta for those people ka m ga-agwa ha ihe damage na my life. Betraying ha mere m n'ụwa. The same thing na-abụkwa ihe IPOB mere m. So ọ dị Ndị Igbo n'ọbara.
So I will not mercy or pity for anybody. So una dezeba betray papa na mamun. Chena mukunu betray. Ono nata afia. So this time, before you register no Obinwannem, it got this show, and they need a multitude. They need much people. You need them in every state. Five people. That is what I need in every state. Five people. And what 5 people in Ugwu, na Anambra, na Imo, na Abia, na Ebonyi. Yeah? India has to go. If you hand the Obinwannem worldwide, has to go. Then others in every country, five people. In every country, five people. Every country, five people. That is all. If you have to go, Abia kana say, mba. Achọ m trouble o nwere mission anyị na-aga, and that mission ka m ga na-akọwara unu, and that mission abụ ebe a gaba anyị na-aba ndị mmadụ na-amara that na Igbo ka nwere mmadụ dịka Ifeanyi Johnson tie n'egwu, the most holiness people, and ọ bụrụ na-eme 419 yahoo etikwa n'isi n'ebe ahụ, anyị achọghị gị yọtago were ego 419 ga na ego ihe na ga ji ebe chi gị kpọrọ gị oku. Isukwana ige were chọrọ ndị m na gaja ibia na igwa na ya asa anyị na-eri amara ego 419 eri ebe a na-eri ego 419. We can collect money from government, we can collect money from our resources. So that is why just Ndi Obinwannem actually judge you build Obinwannem maka future. So now Mazi Ugwu Okechukwu ka m chọrọ ka anyị kwuo today. Ije na Google ebe nọ now, type Mazi, type who is Mazi Ugwu Alexander Okechukwu. Type am as me na gana abon ekwu ka eme experiment. So na ma chozi mbia na social media me na gana akụgheri. Amadu na Chineke na-eme na amara na ịchọzi ma onye dịka Okechukwu bụ gị ije na Google. Owe gị wekwara, ọ bụ ndị so owe gị wekwara. So type exactly who is Mazi Ugwu Alexander Okechukwu. Yeah, type there. Kai we go together. Makande na ndi shimbaka. Makande na jumu, where do you stand? Makande na jumu kedifi neme. Makande na kana jumu ajuju. And na call we to a na join Obinwannem Fobi immediately. Kai je dozi alibo. Ina join here immediately. Kaje dozi ala Igbo adịma yogu biko maka na mgbe ị ga-afụ nke tọrọ bịa tinabịa o nwere ike mgbe ahụ na amafuzi m na social media ejewara m onwe m mgbe akụrụ ga-abịa confess ba Obinwannem was doing well ọ na ihe akụ Obinwannem na-ekwu mgbe ahapụgo m n'akụkụ unu. So na type gị okay, who is Mazi Ugwu Alexander Okechukwu question mark, which is message kwa ma publish kwa tomorrow. Because all your topic in Chole, go ndi na ajum kede like ebenje today. Who is Mazi Ugwu Okechukwu yesterday? Na mu ano mu kowa kan si kowa, but today si kan then Chineke mama. It was day I swear. There now na AI akowa ku no yembo ofuma. So now let us now know who is Mazi Ugwu Okechukwu. Mazi Ugwu Okechukwu. Mazi Ugwu Okechukwu is a prominent Igbo cultural leader. Na leader gato kana foto. Hi, Chineke da drama nke this night gato foto. Na what you go kwa AI na akọwazi kwa na ọbọsụ kwa mụ na-ekwu. Ọbọsụ kwa ndị ekperima kwesịrị na-ekwu maka mụ na-ekwu. Maka na ndị ekperima niile na-ekpu manya ma n'ime Obinwannem na IPOB mana Biafra struggle. Ha nchari na-eche na ọ nwere nke sịrị na Metusela nwanne Metusela ga Obinna nwa agwụ bịa na nwa ezigbo onye m ka ewu bịa ka efere na ya bụ nwe leader ịma bụ nwe leader. Obinna nwa agwụ type kwuo who is Ugwu Alexander Okechukwu type ịma na ikwukwa maka Alexander, that Alexander no wahala ọ mụ mere gị ji chenjicha nke ichenjiri Metusela ka na zanụ Metusela. So ihe ndị a niile unu ga na-akaba ahụkwanụ wee na-eme acknowledge of ndị kagoro unu wee gbaa mbọ na ndị ka unu wee mara ọtụtụ ife na unu na-eme n'ụwa. Ọ dị very important. So Mazi Metusela na ndị ọzọ listen very carefully. Ihe a bụ ife ha dere
type kwaya na obra asị type oya na mother square na ọka Nnamdi Kanu sagwa also go to Google and type. So go to Google and type who is Mazi Ugwu Alexander Okechukwu. Type him now. Ki respect your papa and mama. Google will say Mazi Ugwu Alexander Okechukwu is a prominent Igbo cultural leader. Oh, mama. Had the head and change you question ask. Head the how call what ham of ma and say an ask. So I think another credit. Yena bro yambo. Yes, I'm a cultural leader of Igbo nation. You know, no Igbo nation. Igbo nation. When you got type your kawaii or to kawaii, you got double cross we in a tip and so you can never double cross it all 4 years. My 4 years power effort on ya the kind of go paragana 4 years in the chair be one. We for an azok man logo man every in 4 years. So now children, I'm TikTok. Over the here man on TikTok. Okay, in our watch TikTok. Ma okay, check them. Huh. Sorry. Anyway. Even see when I watch TikTok. Okay. I'm gonna make a mistake. Sorry. No. Yenum time. I'm not quite done also because all the gossip is now. No boss on say banner corner. Let us start. Let us start afresh. Mazi Ugwu Alexander Okechukwu is a prominent Igbo cultural leader, entrepreneur, media director, and activist based in Hamburg, Germany. And he is best known as the CEO and the managing director of Obinwannem Limited Liability Company and the leader of the Obinwannem Ndi Igbo Global Culture and Traditional Movement Foundation. Through his organization, he actively advocates for the promotion of Igbo heritage, traditional values, and social political unity among the Igbo diaspora and the communities in Nigeria. Here we are going to about me now. Then Abesiasi core rules and initiatives. Core rules and initiative. Media and entrepreneurship. Yeah, oh, this is topic I go now. Media and entrepreneurship. He founded and managed the Obinwannem Media Company, which operates Obinwannem News. On our Obinwannem News, but he had call Obinwannem News. So Obinwannem News will get registered like Obinwannem Igbo TV, Obinwannem Radio, Obinwannem Igbo News. Hatching on that Obinwannem News. I want to call again. Oh, to a course so you register Obinwannem News. You have Obinwannem News website. You can't register. So those only on that Obinwannem News. You have Obinwannem Media. So because I'm with branches by branches, I put on a gather because of this. I don't have Obinwannem. Obinwannem get video will make them move. And I can't with your one. So Obinwannem operates as Obinwannem News, Obinwannem Igbo TV, and Obinwannem Radio. Cabo the key point. The key point. Kenya Regina, the key point. Obinwannem News. Obinwannem News bu maka ya basara English news. You know go on Obinwannem News, which is then we call Obinwannem TV. Yeah, bu basara English news. So we are going to employ people that are going to be super in super in this na go Oxford, Cambridge. Afube mo na so Igbo kan si cho. Obuna afukwa ha na nwanne enye be gi cho. So obuna na so English of ma
Now he stand there with English, API broadcast, you know, or in a stuff not there. After all, the Nigeria government, I'm a Kunwa, career. Obinwannem Foundation that is the definition of foundation registration. Makandera Siki Jegene, now free Jegame. Oh, Obinwannem vision. So Obinwannem News, Bundigana Sunanglish, I get publish everything about the history of Igbos, history of wherever Igbos live, based in the whole world. So we are going to be writing about the history of our ancestors, history. Let us go to the Obinwannem News. Yes, we are now in Obinwannem News. So you can type now Obinwannem News. You can type also Obinwannem News. So now it's a part of our program today. So now I have Googled Obinwannem News. Then you have Obinwannemnews.com. Back here, but type www.obinwannemnews.com. Then you can now understand the website of our company. Then Obinwannem News. Our categories, we work on categories of Biafra. Everything about Biafra struggle, we are going to be writing, started from Ojukwu, Wazirike, Nnamdi Kanu, Simon Ekpa, Ngozora Beze, Obinwannem Ndi Igbo, Okechukwu Ugwu, blah, blah, blah. Everything about Biafra struggle, we are going to research. Very soon, Simon Ekpa, village Yemi Fenine, you are going to know it. We are going to write the history of our people on Obinwannem News. Can a day in English, can a day in Igbo. So in Kibo na very soon in Kibo, Gaga publish in Kibo. Makana Kibo, or do the ego, betana na number. Nyaka IG, no problem now. Because I have a website I reach almost 8. So you need a more money GSA. So only boomaka, I got my toasi. So now automatically in English, I in a category, I get the category about Biafra, I get the category about Africa, I get the category about world news, need about sports, need about business, need about entertainment, need about health, need about happening now, now. Need about personal opinions. Because it's very, very important to respect people's opinions. About Igbo news, anything concern Igbos. Like when I go to Igbo news now, let me click it and give you like example of what I'm talking about. Then if you that Igbo news now, first page there, I publish it July 21st, 2026. I publish the last one Igbo news. We have published about Mazi, title of Mazi Okechukwu calls for understanding and unity among Ndi Igbo. Only have the last thing published about Kanjibezi internal recognition for Ndi Matagorom Dembofma. Then in Obinwannem Foundation Nigeria reaffirms commitment to unite aimed public debate. If we get then also 4 years in Ali Igbo, a movement rooted in heritage united by purpose. Then you go about how ancient Igbo family structure can help stabilize modern society. Ndi Igbo global population as at last year, 2025, is 801 million people. Then you better on another one. The lion of Africa, the lion of the East, Ojukwu, the Abri betrayal, and the cause of declaring Biafra. 45 million voices, one endangered language, the race to save Igbo before its face. Then also, well, yeah, so cannot people know. So the history gbasara Igbo ka na-edeba mana English. Mana otu akịta na nwere website anyị na-arụ na arụcha ya ịbatazi nke ahụ anyị na-arụ kịta na bụ dịkawa nke aka dị powerful. Nke akịta na bụ ichi tụgharịa na Igbo language tụgharịa, ichi tụgharịa na Hausa language tụgharịa, ịchọ ịtụgharịa any country of your language tụgharịa. So nke ahụ ọ na-obu ike.
So nke ahụ na bụzi nke anyị ga-eji mezi Igbo database. So I need this I need publish because the history of Igbos na ala n'iyi and the language of Ndi Igbo na ala n'iyi. That is what my priority. All you have to create Obinwannem Foundation. You can create Obinwannem Media Company because I want to contribute and participate. Nandi Bokwarambo Fune restore the dignity of Igbos and also restore the language of Igbos worldwide. So if I'm not trying if I'm not mad challenges, no akarakam can name no one. I try more kai wore Biafra struggle destroy my vision, my future. And vision and future, mutual 18 years without fight, without any quarrel with anybody. So yen name be fem mania, and yen name be fem malad na chimpo mokumeya, and I chop one name me, the mother no nebe de aya, ne distract them, I chop me. Then I get news about Africa, news about Canada, I'm the whole world, Europe, Asia, Middle East, South American, Australia, blah blah blah. We are going to be writing it is there. So which is na Obinwannem n'obodo niile mkpọrọ afa. Obinwannem no n'obodo niile mkpọrọ afa. Very soon ha ga-abụ a reporter, direct a reporter in anywhere you are, not over the world. Also in our package. So nya abụrụ that na Obinwannem news nkọwara gị now. At least ijeze go the Obinwannem news ifu ya. Then Obinwannem Igbo news, Igbo TV, bụ nke anja agwagasị unu okwu. Ifuge Obinwannem Igbo TV nọ na TikTok, Obinwannem Igbo TV nọ na Facebook. So Obinwannem news chịkọrọ ha ncha niile. So now Obinwannem radio nke ahụ ana m use carrier because na ana m like iji face m wee kwuo kwa ama m eji audio. So mgbe ndị na-eji audio ga-abịa ndị ga-represent Obinwannem nta akụkọ na radio bịa enyekwa ha the platform because na nji gbagodo nkịtị bụ na ka m nweta ka m say teacher stakeholders of Obinwannem and the committee of Obinwannem and the leadership of Obinwannem nse tichekwa anya anyị ebido ọrụ sharp. All the pages niile n'anya must be working. Yeah, but part of a job employment. A ga-enwe onye ga-eme ndị ga-eme employ n'Obinwannem new radio ga-na-akọwa akụkọ nke ụwa direct. A ga-enwe ndị ga-eme employ n'Obinwannem news. A ga-enwe ndị ga-eme employ n'Obinwannem Igbo TV. So you people, we are going to employ a lot of people ka ha na-enwetetu ihe a ga-eji na-enyere onwe ha aka. Notago because name there are ịgba mbọ fụ na ndị Igbo na-enweta n'obodo a na-enyekwa ndị be. This is part of na-eme my own charity. My charity abụrụ nke abụ mpụta mkpọpụta gị na social media sị m ka enyere gị aka ga-atọ fundraising. No, I will create job opportunity for you or Obinwannem for you. The media network serves to share, update, and preserve cultural narrative. He established an operational headquarters for his media outfit in Nsukka, Enugu State, Nigeria. Had good, had a quarter of ma. Okay, the every headquarter in Nsukka. Abanyege na management the bad. It's one name working my senior brother. If any damn back, but nange wetekwa a good management. That place, don't worry. Imana otu no obodo Igbo ndị nọ n'ala Igbo bụ ndị ori. Ha na-ezu ego m ise ndị ego ha erikọsịa kọrọ bisha ga-akọ. But no wahala. Anyị enwetaghị ezigbo lawyer kịta na aga esetiri anyị everything standard. So onye ọbụla na-emepe ihe Obinwannem, ọ bụ na Obinwannem office a ga-emepe na any 5 states anywhere, we are going to make it legal. And maybe as a charity before, and then they go equipment here, kworo na-agba mba, ma ndị ga-eje n'Obinwannem na social media na-akọ iri agbata Obinwannem. Ihe na riri ego na-erighị ego ihe ndị a niile nne ihe nji gba ha nkịtị because na akwadobeghị m ha maka nkwadoro ha aga m ebido na be na ha buru be ha pụtaba. That is how I do. Je jikwa onye na-akpọ Okeja Akota na Wolewo ka ị mara onye gị na na-ekwu okwu because na mụ nwa ndị okwe kọrọ gị aka ugboro na-abụ ịghọtago. Ọkwa ị nwere afa nna m nwekwa afa nna anyị nwa bụ street boy. Ihe ọbụla ịchọkwa ka na-eme we don't think about our mother, our father, our brother, our sister, our children. We don't think about that when we want to do something. I can't just quite move because I have money. I can put time on isi we treated the fuck up. Now, Biafra activism history. And Ania, how am I going Biafra activism history? Many of you people, you talk about Nnamdi Kanu without even knowing who know you. He say, who know me? If Nnamdi Kanu don't know me, it's not my business. If you don't know me, it's not my business. My business is that Ndochaman Hana partners is in 2009. And they know me. Yes, you couldn't know me. My data, my information is with them, and it is original.
The same information dị na Ukraine, the same information dị na South Korea, the same information dị na Denmark, the same information dị na Germany, the same information dị na Holland, the same information dị na Poland. So my information remain one. That is why they recognizing me. And they are a data for the teacher. Man, I have to only refer onya. They will direct you to my kingdom. So now I wanna hear me here and maybe don't know my vision. Wait to be my vision. The wickedness of DOS. Today, this year and they could have an email IPO because man, all due to their wickedness, Chineke geji we port up for afọ. But ihe meziri chimuji simu gabano karamon malanga baromom. If we get so automatically I'm gabaromom will raise my money when I'm making na akwadozi nyabu culture and tradition of Igbo people. That is my priority. To make sure that na a change in history Igbo tinye nke bụ nke ndị ụmụ nwanyị na-abịa adịkwu happy n'ihi mere anyị nwere na mabịaghị gbasaga. So Biafran activism history about me kana chikowa kita mụ na ndị Wikipedia akpabekwa nkata mgbe m ga-edekwara ha nke m special ba Wikipedia ka ịma na mụ na gị na-abịa enweghị the same vision gị nwere ike ọ bụrụ na atọ na social media maka inweghị vision inweghị future ya gụ gbasaga maka na mụ nwa chọrọ ka that mistake m mere na mgbe m na-eto ka ụmụ m hapụ ime data akwụkwọ eji wee ghọrịcha ndị be anyị ka rapụ iji akwụkwọ a ka onye na-agụrụ akwụkwọ wee na-aba uru ihe nna tara ime maka na anyị nwa na-agụrụ akwụkwọ ọ bụ na Chukwu nyere anyị pawa nye anyị ọnọdụ nye anyị amamihe anyị amapụta nwere ọnọdụ nọ onye dịka m nwa na level of education I am gịfụ na wee ma ihe ndị a mma wee nye onwe dịka ebe maybe 1 year or 2 years to go more acquire more certificate or more educational level. Chineke n'eluigwe mana many of you people ekwesịghị ịtụbụ mkpọrọ kịta ifuge mana ajọsụ m si na mama ngozi ụbụrụ ma na enwere ihe oge arụ m achọọ m egozi nke a ngwere adịgo oke onye ọbụla ya agụziri bịa ka akụziere ka ọgụgụ I cannot go more. Even the language obodo itself is now making me headache. I don't want anybody to put any language in my head. Achọm ka ọ bụrụ sọsọ ihe Igbo bịa dị n'isi a wee nwụọ. So ka akọwa maka Biafra activism history. Yotago period to focusing heavily on his cultural foundation. Ebu mebujere ndị DOS abụrụ egbafu ha reject Igbo culture and tradition. Mbujere Ngozi Orabeze, she rejected it. They keep rejecting Obinwannem Igbo cultural foundation. So but it has not Biafra, but they are rejecting Igbo culture and tradition. So you couldn't see Biafra. Why are they rejecting Igbo culture and tradition? Even at the IPOB, and cultural levy. So who is now managing the Department of Cultural Levy in IPOB? Can we know them? And if you know the person, can the person keep record and bring evidence of promoting Igbo culture and tradition as a Department of Culture and Tradition? So Egana to make a culture and tradition in IPOB, what are they using the money to do? Egana to traditional and cultural levy in Biafra, United States of Biafra, in Kengozo Rabe, Kedia GM, Konana Hato, Konuna Chohi respect culture, Konuna Mana without culture and tradition that what you are doing is a fake. Konuna Maro. So ungeje Jews of what is the meaning of culture and tradition? And without culture and tradition of any country, your country is West. Your country is already under beyond another people's culture. What I go? So onya kanja June 1 Ekoku Biafra. Which culture and tradition are you people using to advocate Biafra? IPOB, one family. DOS leadership. What culture and tradition are you using to advocate this Biafra in your own capacity? Careful name with culture and tradition. When I know they use anything but culture. Or you can use Boroboro culture in Kenny Britain. That is why you not go anywhere. Oh, yeah, no problem. I no go. But some people may adopt of culture of Ikwere, culture of Ibanke, culture of Igbo, culture of Ishekiri, culture of Anam, culture of Isoko, culture of Obigbo, culture of Ejo, culture of Edo, culture of all the nation inside a nation. Bunumerie adopt. That is when you people start in the beginning of Biafra struggle.
But without you people acknowledge the cultures, I got very soon. I can after go openly to fight all of you. After go openly to make sure that you respect the culture of where you came from. But that is, you must respect the culture and tradition. You get na culture ndocha na rubbish na culture Ndi Igbo. You get na culture ndocha na jeopardize culture Ndi Igbo because all you name onye no na obodo Igbo na rubbish about Igbo culture. I know. All those things will stop. And I will not stop it by Ebia Saga. I will report to your father in your village. I will report to Ezo Bodogi. I will report to government of where you are. Respect Igbo culture and tradition. We are not a hypocrisy. We are not those tribes that divided before. I had that divide. Ndi Igbo bụ united race. So I must be a so Aningama ebe amamebe Biafra contribute to the division of Igbos. Amamebe Nigeria contribute to the division of Igbos. And I will not give you people space again. About the culture and tradition. Look at the one that is telling you about me. I am not the one write and paste. I had the one talking about me. Yes, yes, Hane Mezie na combine Mezie Kodezie in a normal way. Kakowa Mwonyembu. And all it is a kowe ko is toku motokunu wena mata. Na munu na be on this struggle. Kunu be mde ka mabaka. Onya bụ onye isi, onya bụ prime minister. Yeah, nonsense come to me. I don't need all those things. I don't need it. What I need is humanity. Respect your brother, respect your sister. Make love to your brothers and sisters to be existent. No be one ebe mu nego no. No be supporter. One nego name of my support where. Otu an name of my support one. In name of my support one. You have collective interest. A man doesn't know so good name of my. Imam bias no so good bonisi. Imam bias no so good machieni. You no go fit try am. If you try am, I will put a big date to go down. In about those words, but not time. Because we know what we have done for the past. Don't try us. Because now if I make I can make okay, I can go map. Then only like I did focusing heavily on his cultural foundation. I don't know, Cabus in Kenji Calision. A woman happy culture haka. Open there, DOS, I say, one could be one, Yane maybe he wear and Yamerega. You cannot boom your dog when you go one walking to on my hen autopilot. Or you can name me Buga. You name me Buga, Igbo cannot stand without Biafra. A beko dog when you go on a Sweden, a beko. Bolo dog when you not come knock on you. I come knock on or number coach Mukanji block or your then one name me now body the negari mine YouTube. Negari for the moon say that now. Madonna watch one again. Madonna I share what he name. Sometimes in the tune before my Mariana men social media. Before na Mariana men social media. Papunu I got to go papuna mamuni. Before when material social media. Above my POB. Ndị na-arụ ndị Vietnam company www.abs.com. Mgbe m mara dị na social media, my key rose. Onye mere mgbe ndị IPOB requested media supporters. Chike Nwalusi bụ coordinator IPOB in Ukraine. Kpọọ m si m eze ndị Igbo. Ndị mana ọsọ mụnwa bụ One Man Riot, Minister of Information. Na enidikwara m ka m jee nọchitere ndị IPOB ndị Ukraine IPOB media. That is how I go there. No one gwa nge nji aka m eje a esik. Okechukwu na anụrụ onwe otu a na-akpọ m na phone na asị m biko mere ha nka mere nke na ana m ajụ ịrụrụ obodo m ọrụ ma ịrụrụ nwanne m ọrụ. Ha nya ka ha ji jide akara aka m na aka ọrụ m chọ ka ha were mee karịkatọ. To ihe ga-apịa m ụmụ unu ka m ebu ụzọ n'anya iyi ifu unu nwa. Maka ọnwa nkwụ na onye nsị ka mbụ ụmụ unu ka m na-ebu ụzọ nasịa n'iyi because unu dị very very wicked. Mgbe dị Chike Nwalusi kpọrọ m mgbajekwuru ọfọma anabata m adị am na ihe a na-eme bidoro ụgbọ ọrụ ha gwaba m nke m ga na-eme ana m eme mana ana m arụbu na media company ana m arụbu na media ije na Ukraine enwere abụ ebidogo m ụzọ gwaba nne nwa m the television anyị na-watch na-akpọ 1+1 ndị nọ na Ukraine ga-ama 1+1 a na-enye news na-asị na achọ m ka m na-enye news gbasara Igbo like this in future. Jụọ ya ndị nwa m mgbe m gosiri website Obinwanne
Also, thank God that your dream have come to pass. Oh, you because now, Obuhota can kubere na mchori create a platform we call history about my life, because my life is a miserable life, a life that is many people will learn from it, a life of intimidation, a life of frustration, a life of a lot of things. Jesus akaramu weta forward. According to history of Jesus akaramu weta forward. From the Amaji, from Amaji to Nobi, from Nobi to Onitsha, from Onitsha to Lagos, from Lagos. So Jesus akaramu weta forward. So atakruma forward nke na onwe onye ga block nwa akaraka mas oles no bro chukwu kere ụwa. Oles no bro chukwu kere ụwa. Oles na chukwu adịghọ n'ụwa. Even chukwu adịghọ n'ụwa is not my business. Chukwu adịghị emekude exist is not my business. My business ni man change my lucky. Man change nwa akaraka m, ma akwụsị nwa akaraka m n'ụwa. Not possible. Ebido m n'oge wee baa mmanwụ. All the very difficult matter no as far as if a human being can say to God when he get me, we cannot do more than your shit. Cannot do. You can have you can have any trade. You can have try destroy your children immediately. Now who riba the can boy your children. Your children cannot target. Because who riba, call your children get kumakage. Because every talk the way route in this level in marry here. That means Imam Manatazi Henoa. Oh, Maka got copy from you. So now Maka will stay on go up zero. You got a info was you got him up to Maka, maybe do Makozo. Because I make them one mother. Jamboya got say, oh, Maka can target. Yakan got target almost to Talisi and Janini. Because they will time of you, it go west. Where you rebaz? Dojo. He was actively involved in our watch because now that the yeah, he was actively involved in the Biafra independence movement. Okunyema bihuru na adia asizimwa. Kedonye ndị na common na social media can AI recognize it involved in Biafra struggle. Do you think that Namua na bosi kuna mbe Biafra maọbụ na n'ala Igbo maọbụ na Nigeria na atọ ụjọ mụnwa bụ Okechukwu na atọ ụjọ na Nigeria onye ka nji bido n'oge we clarify but wepụgbo ụmụ from ESN from Liberation Army which is they know hammer na mụnwa na ụmụ believe in IPOB not IPOB armed struggle IPOB njaga nji wesikwu n'ọkakwuma ha jiri energy ha jiri egaba e believe in armed struggle ejikwa na mụ ka ya ga-eme ndị bụ egbe eju na mụ maka echi eme bịa na be mma maka na ọhụrụ nwa bụ ejeje mihe ni n'ọdụ wọs ebe a na-agwa unu ka unu jiri nwayọọ mee ihe ibu unu mee maka na asị na onye jebe n'ihe mere nna ya ọ jụrụ ese ọfụma ihe ahụ mere nna ya emekwuo ya unu amụtabeghị ife onye mere ihe ka na-eme nna unu ka na-eme unu mana anyị nwa bụ ụmụ Igbo na-enye anya na mmiri wee baba na mmiri bie na-agwa unu na ọ bụrụ na join ha obi nwanne nke ndị Igbo ọ bụ na join ha obi nwanne ndị Igbo ga-egbu onwe ha too much ndị Igbo ka egbu onwe ha too much and ndị ga-akọ nke ala Igbo ga-abụkwa ndị ahụ niile bụ ụmụ Igbo bụ ndị Chukwu ji wee gozi ya na because ha ka anyị na-emere ndị Igbo ebere ha file na ya mara ihe anyị bụ stark illiterate maka ọha gụrụ akwụkwọ since 2013 the record abago since 2013 because as you're watching wherever you're watching TikTok, Facebook, YouTube, wherever type behind a Okwu who is Mazi Ugwu Alexander Okechukwu. That is the topic we are treating now, and now AI or YouTube is now giving me the information. So if you type it, it will show you about me. Then go to AI mode. He will be telling you this. So ka unwe watch unu. Ona bichi join Obinwannem Foundation. Kirapi idina biani le mete mumma. Nwere njige eme. I can even borrow Germany about 50,000 euro to be making sure that na Obinwannem radio na wave. Makana unu kana akakọ yesterday mu na aga n'iru aga. Na ga want to enter wave. Wave can na cheba.
na ebe a na-aka na-aka akụkọ chena mma natada ala Igbo meje ala Igbo wee circulate information ndị ụwa ga-eji wee na-enyere onwe aka in future. So mụ na ga nọ na the same level like ịbịa ka ime ya ọsịsọ ka ịgbago ka afọ agidukwu ihe a na-eme mana ọ bụ na like stay where you are and keep doing what you are doing. Even though na agwa gị copy begin to copy it and do is part of the same message. Ana m ego adịmele ihe na abụ natara na chi I pass my message free. So onweghị uru ọ ga-abara m na mburi na kpuo mmụọ achọghị m ya chọọ m nke envy ịmara information ịchọba gị na ha ga-arụ ya ndị nchọta ka m na ha ruo ka ọ gafe ha zukọrọ ezukọrọ jee mebesie nke ha ma sị na okwe ha aga ha esa na-enwetago YouTube na-enwetago Google na-enwetago ihe ndị ọzọ niile but the message ama ndị according to ọ bụ na eyikọ ọnụ wee mee ya ọ dị very very fantastic and very very organized maka mgbe ahụ ịfụcha the face of ndị Obinwanne ihe niile abụcha face ha nche niile gbara ọsọ amana na agba ọsọ ka ọ harapụ ime onye mgbe ha ghọtara themselves ihe ndị Igbo na-ezuzugharị ị na-apụ na Obinwanne ị na-agba ọsọ na Obinwanne ị na-asị ma publish na information gị or based on maybe can you happy to attach with this devil ka you happy to attach of this evil maka onwe m ka m na-akọwa ya ka onwe m zijuo m afọ nwa ama m bịa kwuru maka gị ana m ekwu maka gị nwere history ana m ekwu maka gị ma ihe na-eme ya ekwu maka nna gị ya ekwu maka nne gị ya na-akọ maka onye ọzọ onye kwuru ncha na-eji bụrụ gossiper kwugoro maka life gị kwugoro ka isi bi ndụ kwugoro ka isi gba mbọ kwugoro ka isi eme biznes kwugoro ụdị biznes na-eme kwugoro obodo ijegoro eje kwugoro ebe ị nọ kwugoro onye ịma iji eji Jizọs agwa m okwu were Moses agwa m okwu mba were onwe gị gwa m okwu mụ na gị bụ ekwesịghị na-ekwu okwu maka m na gị na were Jizọs na-asa m isi were Moses na-asa m isi were Jacob na-asa m isi kịta Nnamdị Kanụ ji asaza anyị isi were Simon na-asa anyị isi ife ọrụ unu bụ empty vessel ọnụ bụ empty vessel ahụ unu bụ ndị enweghị future unu enweghị future onye mere unu ji ju na social media na-akọ rubbish unu enweghị ihe unu na-think about your future children without Nnamdị Kanụ future na anwụgo without Simon Ekpa future na anwụgo future unu nwụrụ anwụ ya ka Buhari ji wee sị unu China bụ lazy youth ya ka unu chọrọ ịbịa play to life of me ọ dịrọ possible now. We are going to move without all of you. Since 2013, Kambido Tibempu Biafra ya na gwa gị. He served in several high-profile roles within the indigenous people of Biafra, IPOB network. In an even agwagi, including acting as the IPOB global media moderator. Ichogi jegwafa change here. Kachineke kpo the Ukrainian zonal coordinator also, and the national coordinator for South Korea. Ndi Igbo Umu Igbo. The history I can talk on aba. Kona na type here there. Unu ga na ebe na akụ na social media na ma gefere ya. Nke a bụ evidence ya. Nke a bụ nke Ukraine. Nke a bụ nke South Korea. So no ha na ha akọkwe ma amahụ. Maka na akọ nke ma amarọ m no edegharịkwa ya. So nke a bụgodu nke gosiri na nwoke agbago mbọ na IPOB. Ndị ụwa kwefu unu nwa. Hai Chineke nọ n'eluigwe. Cultural advocacy. Today his work primarily focused on ordinary and omenani. Ndị TikTok how far now? Na-ewenikwa na aka enu. Na-ewenire na aka enu ndị na-ekpu anya ka ndị ori. Na-alọvụ unu na ọ bụ ife abịa mere unu ji anwụ onwe ike. Ihe abịa mere unu na unu aka ọrụ unu niile na ịkpatacha ego rochu na na ga-akwatu ya. Ịkpatacha ego na n'ala Igbo ụmụaka gbara ego bụrụ isi nwụọ. Ịkpatacha ego na n'ala Igbo nwanne ịfụrụ ga-ejikwa afọ wee rie ego gị. Onye bịara izu unu ndụ abịago. Onye bịara idozi obodo abịago. Onye aka ya dị ọcha n'eluigwe n'elu ụwa abịago idoziri gị obodo. So ife onye na-ekwu okwu nwere history na-alaiki ya na-alọvụ ya ma o nwere ihe nji unu eme ọnụ n'idiri mụnwa na from nne gị ọ bụ na agwa ịkpara na be nne gị dị mma ịma na ị gaghị afọ ihe ọma jụ ya iche na ọ bụ inye lion iwere mana gị lion unu chụ na every month m arụ ọrụ na Germany ọ bụgo na ọ bụ $500 euro ka ha nyere m o zuru m wee na-eri nri onwe nke fọnụ nye ụmụnne m ha rie
Ego is rubbish in my life. I don't believe in money. I believe in human. That is why my own is very different. And I may make a go moto, kiss number, and I'm patrego. I don't need it. On another hotel or another hotel, I don't need it. Nema Ugo, Yoneko Jiwena. Nama Ugo, Oneka Habuena. My senior brother, my beloved senior brother, Bukwa, a Masop member, Chibu College Ugwu, a very hardcore Masop member, Onko Nambosia, a very dedicated Christian. Yeah, a very dedicated Christian. Nama Jumaya na Suka. Yeah, all be very dedicated Christian. But on will no gear, Omuhodun. Yaki Abeta Kitana Kina Gomoku Yenzus. Young Ndi Igbo this time, Nge Jackam Day, you have in future. Unama Chima Chebe na Chima Manda na Amwam if I name at the educational level. Eman challenge that no mad in a book. I may change it, maybe the history of governors, the history of senators, the history of all these celebrities, all these scammers, all those people maybe the debate Nabia. Maroba with FBI is coming. Maroba with India Canada, FBI will America now. Because I will work with them the same how I'm working with the Red Cross. I will work with all of them because Ndi Igbo must repent. My own Ndi Igbo must repent. Interpol. I will still work with Interpol. He will just how work a partner with them. They will accept. Oh, when the Ukraine your Burmia can narrow or job against in the buying on the see, I'm actually so on a Ukraine come and have approach police may approach them because no for me like I come not going to call. In the South Korea, Bundegram that name when it's no any problem where. So here my you have in the South Korea, no be na koruno. But that John more IPO in South Korea, wickedness souls. Yeah, maybe na had to create another platform. You can create, but how many delete other there. But how more that na Chukwu ga over hawk very soon. Chineke ga over the South Korea hawk very soon. Ndi ani nebundi overthrow. Ndi ani nebundi mbarambo. Une werizem bamu we turn upside down. Umunu ga tezuba afu. Because for this struggle. Unama be honyo Okechukwu bobo. Any open akagi nwa demi in the DOS in the your children will never ever reach my like I reach in this world. Makaga ma like kan jibe ba hunu ne ekwu okwe keje. Obuno okumo nga beze ndo okumo. Obure nigwe nga beze nde nigwe. Makana the history of Okechukwu will remain holy. Transparency. I then na this song ka ime transparency. You jada against me na mukuru na ndika na kakwo na ndika na ndika the human being ko obo more can na ndika na a human being ko obo now. So if you don't know who you are, you cannot talk in a boldness in anybody. Obo ni mare me ina yozibiko ko yene wo future. Agbacharo no mbo. Instead of emekwa ka mu na enyu as a pet or enyu advice akoto am. Nkoto no kotro mo. The time everybody mengede I'll with that stamp Korean Ndeye stamp ajun ihe ga-emedu na ebe ase ọkwụrụ me ihe ndị immigration na-ekwu isi kunu me amụ ajeje gwa ndị immigration ihe ga-eje nyeru na ọmụ dere ede ọmụ je gwafe de ede una nwere nke unu ma una na-ekwu arapụ ọrụ na deje je nyere ndị bunu aka ọmụ ji arụ maka nwanne nwoke nọ na Korea kwurie nna na-apụ ọrụ m lose ọrụ m maka IPOB ya ka m pụtara kịta na-asị ụfọdụ na-asị Nnamdi Kanu makwa onye ego onye nke ọma onwe ha achọkwuo m ka Nnamdi Kanu ma onye ego but I will destroy all of you when the time come. I bịa na this struggle ka m bịa serve mmadụ abịa na this struggle to serve ndị nwụrụ anwụ na people wey die na they serve I know they serve you because ị ka dị ndụ enwe m ike serve onye dị ndụ nke serve bi slave kunu ji mme n'ala Igbo niile. So this time, mpagodo n'obodo Igbo ndị nwere human right. I know they serve anybody. Onye nwere ike ikpodo onye isi m bụ onye na-enye m ego, onye na-enye m nri, onye na-enye m ife ngeji wee dozie ebe m na ebe ihe na-achọ. Onye agwọ onye adịghị m concern ka na-akpọ onye isi m for what? You can now understand why you must change or you will go down very soon. Anyị adịkwa na aka akụkọ ya bụ akọcha ya n'azụ.
Akụkọ anyị na-akọ by culture, you keep planning evil and evil shall be always follow you. I nakwa na azụ n'okwu anyị na-ekwu ha esi hate ya ka isi hate ọta hatred emegoro n'isi m by this time ekwesị ka ndị ka ụsụ ndị ekwu okwu na kasị na oyi na na-anasịkwa na ife ọ na-anazi ana ife na amosi na-atazie ife ọ na-amụzi wickedness this man ihe na ya na-ekpe ekpere pụta usikpegide Buhari ekpere o megide je eme onwe fake wepụta maka na ụlọ ya dị ọma ịdị ndụ n'ụwa wickedness ndị Igbo. Now, ọdịnala na omenala ya bụ ndị TikTok ọdịnala na omenala ka anyị ga-aga so echi kịta mbido na-akụziri unu exactly ka esi ama onye bụ onye Igbo ka esi eme omume ihe ka mmeji onwe m na-amarụ na-atụ mmeji my life na-ama atụ nwere ihe na-abịa ịkọrọ unu my life history ka na-abịa ịkọrọ unu that is what I'm advocating for. Ihe niile abụ omenala Igbo ihe afịa na-alụ m kịta na anyị na-ere Obinwanne onye ọbụla bụ onye ma Christian ma Jewish ma Muslim nwekwa ede against ana ma work with Muslim enwe Muslim friend ọkwa tight one enwe Muslim so ọsọ ndị enweghị friend bụ Jewish enweghị m Jewish friend so onye enweghị ihe enweghị n'ụwa Jewish friend I no get one nwụrụ anwụ ebe m nwetara one bụ na South Korea ebe m nwetara one na South Korea yes onye m nọmba ya mana ọ na airport which is njebe na record m ga-enweta ya ọsụkwa m na-edere ya nwetago so na ka si wee fụ ihe niile m hapụgoro ya so ma nụrụ otu a people abịa jụọ m how are you yes so mgbe m batakwa Germany ebe a onye taizi bukwara m bụ onye Jewish mana Jewish nke ya bụkwa ndị format so mgbe anyị na-ekwu okwu na-akọwa ka ọ ghọta because m na-agụkpa nkata ị ga-ama na mbụ mmụọ abụ m ajọ mmụọ na-aga ije na ị na-afụ m otu a m na-agụkwu okwu one on one igo n'ose na onye abụrọkwa ihe ị na-eche ka ọ bụ so otu a m na-esi ekwu okwu iche na mma atụ gị ụjọ che na mma atụ ma onye isi gị ụjọ che mma atụ ma Chineke gị ụzọ the reason why ị ji ata afụfụ n'ụwa because you don't know who you are. You don't know who you are. Unu abụrụgo slave to people. Mụ abụrụ slave to anybody. I am who I am. Unchangeable. Mgbe mbụ bụ akwụkwọ ka unu ga-eyi m egwu kịta na ọ bụrụ ọzọ na akwụkwọ ka eji eyi m egwu egoro akwụkwọ amazịkwa m ga-eji yi m egwu amazị m ga-eji yi m egwu amazịkwa m ga-eji kọtọ m kịta ọ bụ sabo unu cha niile bụzi sabo na what else again. Let us continue. Omenala ọdịnala ka anyị na-ekuzi okwu ya today nya bụ kịta na present kịta na ọ bụghịzi nke niile akọchara gị efure ọgbagoche na nke kịta anyị nọ kịta na ka a na-agwa gị ihe m na-arụzi ihe na-eme advocate now bụ about focusing on ordinary and omenani, traditional Igbo spiritual laws and customs. Maka Mazi dibia ha na ndị otu ha na-akọ iri ha na-akọ iri snow spiritual omenala dị ya omenala nando ka Mazi dibia na-akọ omenala Igbari ya ka mmiri enwere ọkara agwụ na-akọ so achọzụ m ka ha na-asụ na omenala Igbo ihe a ga na-ekwu bụ omenala Igbari ya omenala Nando maka ọha na-abụ ka m furu bụ ndị unu na-ege ntị na waja na-ekwukwa nke ndị Ụmụdịọka gosi ejicha m information mgbe m ga-edebe everything about all of you enwere iko na-asị kedu mgbe this guy ji ebukọsi ndị a niile n'isi onye ka ji mepe media na because na ihe na-eme ka anyị ga-ekwu maka ya na I have the license. So in future, imebeze mistake if you mere onwe gị. A man ji because of money na-edufusi ụmụnne gị. A man ji maka ego when a change history you are not there before it was created. Ị gaghị ji because of ka ndị mmadụ mara onye bụ in public wee sabotage the history of your ancestors. It's not making sense. If you don't know, say you don't know. Adị m eji ike akụzi omenala. Maka na mgbe m bịa na-ege ntị n'ebe na-akọwa omenala mgbe m na-eje na nke waja mgbe eje na nke Mazi Libya, I was trying to tell them everything is about omume na-eme. Unu abịazi na-akọwa mgbe gburugbo na ịnọhụ mgbe gburugbo n'ọkwa ihe the same thing ka a na-akọwara gị mgbe gburugbo na Jesus Christ was doing this. Mana today, many of you people may claim that Jesus was not existed. So how can you know now that mgbe gburugbo, that nonsense you are talking now is existed?
So you cannot change the history of what you don't know when it was created. Because you cannot prove what you are talking about. Even a maju makashi, you man a gwag who want to yaka. Manando nagato kwaka. Or I did not coaches in the madam. The same pattern only jewelry and the mother Muguna Christianity couldn't jewel but about Omena leave. That is why people are now castigating Omena. Manamuan was now in Christianity. Omena Namgabu Omena are Christian. That is what I told you in the Obinwannem Foundation. Through Christianity way. I will not do that two rubbish of things you people are doing because you people have been manipulating our ancestors. Papa is not only eternity. Live in the world according to the word. We cannot go back in a place that we cannot stand. Or not possible. So let us not pretend what we cannot complete. We are the Christian by education. Anyị gụrụ akwụkwọ ndị Christian butere anyị education and onye ọbụla mụtachara and ihe anyị mụtara ebe a had waste. We will use it. The one we learn from obodo Igbo, we will use it. The one we have, we will upgrade it. So a sohomuna be a corruption about Christianity and about other people. But ebe monobo 5 and 6, but the pastor, the Reverend Father, we will destroy them. Monokwe Christianity structure, Christianity mentored, we must embrace it. All the very, very fantastic and good. Now, problem beginning, the same thing in the we need to tackle and destroy them. That is it. So, Obinwannem movement, Ndi Gabia, Ani Batana Christendom, na Catholic, we preach exactly what in the Catholic doctrine. If we come into Anglican, we preach. If we go to Muslim, we preach. If we go to Jewish, we preach. So what we are going to be preaching, it is about humanity. It is about love. It is about unity. It is about togetherness. It is about fair and justice. It is about equity. It is about support. If I can preach. So Obinwannem Foundation Association, a movement. If I name each, I want to get IPOB leadership, educate their leadership. I get a government, educate. I name the integration and rehabilitation. Like it was in IPOB worldwide rehabilitation. It was in integration. So we are going to set a class where we can integrate them because they don't understand the preach of Mazi and Ndi today. So we that understood it, I get you free of charge. So I devote the time. I got but and the history of IPOB, and then the history of Biafra, and then the history of how even Igbo found themselves like this. I got what about our channel. You are going to be coming and be listening to the real story. Man, open the kapande ahun kpotara we mara then ni biakwa anya agwaze ndị ka na kpo no do ho mama di ikwu ihe ọma. So no men another than I about the traditional Igbo spiritual laws, because Nande Mari be name Igbo spiritual laws now. They can hear Mazi be an na mili. What I go? Igbo anaghị enwekwu ihe apịrị apị. Nnamdi can I stand with him? Igbo know they worship what they mode. Igbo anaghị efe Chinabọ. Pastor gị bụ Chinabọ gị mara mara. All your pastors, all your reverend father bụ Chinabọ ị nwere. You have two God already. Because pastor ga-abụrụ nna gị. Pastoress ga-abụrụ nne gị. Dibịa ahụ na-eje na nke wee na-anara akara aka. Ịmakwa na onye na-eje anara akara aka automatically position himself or herself as a God. Ihe onye bụ mmadụ ibe gị ihe o kwesịrị na-emere inyere gị aka ya ka ya sị enyemaka. O kwesịghị na-asị na ya ga-enye gị akara aka gị. Ma ndị na-asị ka ya ma na chiwa ka akpọta ohu chiwa ihe na bụ scammers. That is why I believe waja eziokwu bụ ndụ. I believe waja 95% more than
Mazi dibia. Million will not fake. And if they don't stop, the same waja will destroy them. Because I like waja. Waja is somebody not all reality person. Waja and many Ndi Christians or menana hate the waja. Okay, hasi abia. And all the same Christian or menana hate the Jofezak. Makana mwa ejofa support me ejofo 100% in ihe preach about menana. Not the nana. Mana the way more do like in cage of no na-emezi ka ọ bụrụzie ihe dịka even omenala bụzi eziokwu ọ dị okay institution is institution yeah ọ dị okay so also ile ana mana ihe ndị anyị na-emu a chọrọ ịhapụzie because our people have already moved on. So we are going to do one or two things and supporting people like Jofezak and Mazi Waja. Mazi Dibia Mazi Dibia onye macha. He tried to be popular. He tried to become like Nnamdi Kanu, but Mbaka was trying to be like a TV Joshua, you know. So I'm not sure the TV Joshua. He emulating that TV Joshua kingdom, you know. So Mbaka maro that na. Ndi Igbo na Ndi Yoruba bụrụ Nadago Mbaka mamenwu ihe TV Joshua mere wee mewu n'oke ya dị otu ahụ mamenwu nwere obi Nadago Mbaka mamenwu so ozie Mbaka ga-emenwu bụ ihe ahụ na-etisa mgbu na stage. That is only thing. Ọnọkọta ọ dị ka adịghị gezie ntị oche ofu ihe ekwubekwa maka ya ọ hacha na-enye ha joy. So now ịbịa waja you try ọ na-ekwute ọkwa ije na nke ọ dị ụkọ na chi mere ije mgbe ha ga-eji mata ife ha na-eme ụmụ nwaanyị anyị ụmụ ike ọdịgoro ha too late. Chukwu mere ije na ọ dị ụkọ the time all of you will understand the damage you people are putting in the mindset of Igbos ụmụ ike ọdịgo too late. The same okwu a ka anyị gwara ndị content creator na ndị saga Chukwu mere ije and ọ dị ụkọ and the MC Bishop unu ga-ata afụfụ ụwa. When the time come, were the message Obinwannem Ndi Igbo jere ndị a na-akpa afa unu ma ha maka gwa ma na ha ga-agba ọsọ na TikTok. Pela today na-eri ego nke ịma na asị na mgbe anyị na-eji ụka ọfụma mgbe Catholic onwe ya na-akpọ Mary Kingdom. Mary Kingdom bụ ndị na ịjoin na Mary Kingdom na nwoke ya marụbere gị isi n'ụwa ego ga-adị ka ego osimiri. Enwere otu ga-abịa join. You get money join you, but you don't join them. But how you go know that you already join them? The people that are going to be around you. Hey, Ndi Igbo sometimes on abo from Ndi Igbo ebe ha na-achụ ego. Hey, emere me soul ha ebere. Soul ha ka na-emele ebere. Imana today gonna eme envy of Pella and Javid. Ichefuze na ndị elego mkpụrụ obi ha. These people have sold their soul. But they give amaro. And I wish you cannot to be like Javid or Pella. They are the soul. Imana soul na buru no wa bunkobele na. Ane le soul mprobi ele. Mprobi nwa amro ta bu virgin. Mprobi nwa amro ta. The powerful than mprobi onye rugoro 30 years. Onya mere ichi chụ aja were nwa amro ọhụrụ chụ aja aja gị ere gbogbo na. Man, you so say because nwatakịrị ga na-ebechi gị ntị. You cannot stand it long. Na-emeji ebubu na spirituality teaching because now many of you people can go and try it. That's why I know they preach anything about men and I. And I told me get deeper about men and I. That's why I want to follow Christianity. I want to follow Christianity pattern to do my own work to God. To Chukwabiam. So I will do my own in a latest version. So which is now my focus not be whenever I can anything done at no. I can was institution about na kuzi about life. Obu honoka, obu ho church, mano honoka. Maka honoka beba na aka oka. Oka kan na aka kita. So ebem na aka oka bu no be Obinwannem Igbo TV and Obinwannem News YouTube. So an aka oka. Oka bụ something is a word. Ịkpakọrịta ụka discussion. So ụka dị mma
mmadụ ịka mana ya na-ekwu okwu ebe kedu ụdị ụka ị na-aka nke a na-aka kịta bụ nke ndị Igbo nke eji mara ụmụ Igbo nke ga-abara ụmụ Igbo uru onya mere ha ji akọwa ya na AI now. They're explaining what I'm doing because they are listening, they are watching. If they hear bro, they will not recognize it. Ije na Facebook, YouTube, everywhere, I have done a lot. Educate our people before Mazi DBS no kamami ya na-eje mapụta. Before we see Lagos nata. Ndị a niile na-ekita abụcha ndị na-amaburu ebe omenala. Mana adị m na nwata wee mebe ihe omenala. Nna m bido na nwata wee gwa m ihe dị n'omenala. Mgbe nje n'obi omenala. Ọkwa mgbe nje n'ụlọ ụka ha taa m afụ punishie m. We deny my right in God's servant, in God's kingdom. Bishop we call mechanism with green and white. Instead of white and white, the record is there. Because when we did against of Bishop, or got Bishop Obiefuna, when they did against him to the Rome, makana my mission I broke why internal mission, a mission that nobody can stop it, even Trump cannot stop it. The same mission must be accomplished. It must be accomplished. Because you people say that truth is life. And you people acknowledge, advocate for us to stand on truth. Then why did we stand on truth in this long distance we are now? And you people rejecting the truth because of what you are benefiting from lie. That means now, maybe no one. There are two ways. Because I will never concoct story. I will never say just for you to love me. No. I will never say just for you to follow me. No. I will say what your father, pastor, pope, bishop, president can never talk twice when I say. Because I understand where I came from. Because I know the history of Eze Herod and Eze Pharaoh. And the history of Eze Herod and Eze Pharaoh is what makes me to understand that Igbo billionaires are the children of Eze Herod and Eze Pharaoh. The day I understand it, it is day the gods of the universe give me a staff of Obinwannem. Let me tell you sometimes here, go and check it in the even in ancient day. I told me material thing I told me ego nko wa told me I cannot serve the devil of the money. I cannot, because the devil of money don't have power. They always lose their life youngly. They always regret life. Be secret life, be fearing life, be life occultist. So I want to enjoy this life. This life that is why you are them and Hagana Jekono. I like a group Nejoko. I told any one person on a group a 419 or an advocate of evil. I told money money against Sonowa. Now, a group like Obinwannem, almost all of them did not qualify to stay in me. So that's why you can rebuild the package where and I have to close everything about Obinwannem WhatsApp down. And I have to close everything concerning Obinwannem Igbo down. Then they use the same only Obinwannem Foundation account to make sure that I'm passing the message through that Obinwannem account. Like if we go 100 euro, net when I chosen the more bless them on them. That is my vision. I chose them anything. How much how we promote? We can't promote me. I am promoted already. I'm a popular person in Otunkwanicha. I'm a popular person in Lagos, International. I'm a popular person in South Korea, Ebembi. You must know that Nambi. So you cannot make me popular. You cannot make me become whatever you think. You cannot make me. I am already above of what you think about me. I'm a brother.
iju esem ọfụma juru ebe m sigasị na ebe m na-akpa afa agwago onye mbụ. So ịbịa n'obi nwanne n'ụdịrị na-epromote, no, I am the one who give all the hopeless and hungry Ndi Igbo nọ n'obi nwanne. Ọ mụ nyere ha aka. Na me give them millions, na-enye ha millions, hundred, ana m enye ha. Ama m na ha bụ hunger. Christianity have destroyed their life. Some there a na-eklem na ha na-eme obere ise Chukwu okike abịa ma ọ ga-adịrị anyị ma ise Chukwu okike abịa ma ga-ejekọ ise ha chere criminal. They will use even your name. Onyeisi, director. Here na scam name. Ile n'ime mkpụrụ obi ha olulu inyi. Ime mkpụrụ obi ha lụrụ inyi. Ọ ha dị egwu a na-ekwu n'ogberegbe ọnụ ma n'ime obi ha kpọrọ ha asị. So amacha m n'ihe na-adị mana abụrụ m Chukwu na-eke ụwa. Chukwu kenyere m kpọọ m Okechukwu by nne m wee sị m kebe oke n'aka ndị ahụ bụ ndị ọ na-atụ n'ọnụ. Ma onye hetiri go, ma onye lovuru go, ma onye kpọrọ gasị o, you must give the person na ọ bụ na asị gị nye efudo afụfụ Chukwu tara m. Ọ bụ na igbugoro ma nne m ezi hara m ozu ji ekenye gị oke nke gị, iwu ka ọ bụ na m ga-ekenye gị mekenye gị m ga-ata afụfụ ya. So onye a mere mmadụ eme enemi, achọrọ m ikreti enemi. Ị nweghị ike ifu ebe na-ekreti enemi, mana anybody si ka ọ gbaa m mgba. Oswara bụ pope ndị Catholic worldwide, oswara bụ bishop, they can never survive it. They can never ever survive it. Enwere m ike na-ekwu okwu ọ dị common because you are onye mmehie. Ị bụ onye mmehie. Onye mere ma ha na Chukwu ji mmadụ arụ ọrụ ụbọchị ọbụla. Ịbata na mba akwụkwọ, you see different category of the lifestyle. It is the one na-abatara mkpụrụ obi gị ka ị kwesịrị ịpado. And in ịpado ebe ahụ, regret kwanye tomorrow. Make sure na before na-apado n'imerie nyocha ya ọfụma. Maka na ọ bụrụkwa ka m si sandụ today ka m ga-esi sandụ tomorrow as a messenger. So ọ bụghịkwa nkwutere ndị ụka taa, ndị chọọchị taa, eru echi iji maka ya sobe ma eru echi nkwujọ ha iti mba na ọ bụrụ ihe aka efu sobe mba. Brain gị dị too low if they think like that. Ọ bụ ihe chi fotere ka eji aga. So mụ nwanne ebe a kịta amara ihe Chukwu ga-efote echi, amara m ihe chi ga-efote. Mana ịjụọ m sị na ọ ga-efotere anyị ife ọma, ọ ga-efotere anyị ọganiru, ọ ga-efotekwara anyị nke ka nke fotere efote. So onye a bụ ọfọ anyị na-agọrọ echi maka na echi na-echere onwe. So mụnwa nwere ike ịpụta today ime m ọfụma nke nne gị nye gị Nike. Eru echi imejọ m menye gị onka nsugbo anya. Ifuge enwe m ike iji maka imere m ọfụma yesterday wee protect ihe ọjọọ ga-eme m echi. Ọ dụghọ na ndụ m onye ka ji hate m. So maka ndị ọfụrụ na-agbata n'obi nwanne. Maka na after registration na bidoro enye m ha preaching today now. After one day, tomorrow, mbiazie mgbanyere ha account number, ha ga-eji kwunyecha 50,000 naira ka ga-eji wee na-eme ihe obi nwanne. That 50,000 naira anyị ga-eji wee build ọtụtụ ihe dị iche iche nke anyị niile ga-eji aka wee kpaa nkata wee mee. Nwere nke m ga-eme n'aka m. Obi nwanne enwesigo project. Ọ ịbatazie ebupụtebezie the project. And ihe nchọrọ bụ ndị mụ na ha ga-arụ ọrụ. So 50,000 now bụ the part and parcel of what you can use to represent Obinwanne in your family. In your family ga-abịa n'isi n'isi. Obinwanne na-abịa n'isi n'isi. Ebia ịmara ịnọchitere family gị. We will know about your family. We will know about your business. We will know about your life. We will know everything about you before you join Obinwanne. Because I want to present to the world people I trusted with my life. And when you get present, even my family self, on 300 channel join channel Obinwanne. No chaga join channel Obinwanne. Kucha 50,000. Ejim family member, even my wife, no one na buy, which is not plan when wine very soon.
Oga join Obinwannem, register kwa. Obinwannem is a family. I want to practice that in exactly what Ndi Kanu said. In IPOB one family. That is what I'm practicing in Obinwannem. Exactly what I thought it was in IPOB is what I transformed in Obinwannem. And they know. That's why they try all possible best. Obinwannem happy, but he cannot do it now. And if more you push it, more I waste on our life, waste on our structure. More you fight Obinwannem spiritual, more you fight the structure of Obinwannem to never enter our people, more I destroy your administrator, more I destroy everything that you people have in this struggle. I swear. How you going to see? I'm not going to know. I'm more about Ndi Igbo. I've seen a boy in you see a bogey, cannot a bogey about when you cross to the platform of Obinwannem Ndi Igbo, you have to know that good is good, bad is bad. If you can never understand this word, you can never understand me. Good is good, bad is bad. And I am ready twice, and I am ready twice. Your job, your ma be homa. Nna give me your job, mere your job. Nne give me your job, mere. Only give me your job, mere your job. That is what Obinwannem is advocating. Obunjo. Echenas na ichoro imejo nwa onye ọzọ ọtọ ụtọ mana emejo nwa gị isi ka egbuo mmadụ. What advocating? What are you advocating? What are you simulating? If one ihe na-egbu unu, ị na-eme onye ọzọ na-atọ gị mana mgbe a ga-eme gị ihe mekwara onye ọzọ, ị complain be why like that? Ka anyị na-agụkwa ka anyị finish up this thing. Cultural advocacy. Let me start it afresh and finish it. Cultural advocacy. Today, his work primarily focused on Ordinana and Omenani, traditional Igbo spiritual laws and customs. He frequently uses his platforms to issue open letters and hold dialogues, calling for accountability, constructive peace, and alignment among Igbo religious, political, and traditional leaders. Obife AI. I was pressed, and I go to me here before, like you told me, I'm not going to go there. When type of it's okay, I can use it today program. Can we make today program? Because stage it immediate. We're supposed to be sleeping, even when we grow up, we're going to change because a lot more can change too much. So, but when they are not bankata from Canada, so when not bankata, so we was just talking about my life and the things. So I begin to, I made them see a type word not similar. So we type zero that kind of thing. Now I be a type who is Ugwu Alexander, who is Mazi Ugwu Alexander Okechukwu. Your type who is Alexander Okechukwu. So more we type where I can say there. Who is Mazi Ugwu Alexander Okechukwu? I go talk at Dosh where there Ugwu Alexander Okechukwu. Ugwu first, Alexander second, third, my English name, my Igbo name. So eba ka na wefo, yes, na ndia na-ekwu maka ma ofuma. And the Instagram na kowa kwea. Ị ga-enweta Instagram, Facebook na kowa kwea. Ịhụrụ Facebook ana m arụ ọrụ ọfụma na Facebook, na arụ ọrụ ọfụma na Instagram. Then website na kowa kwea ọfụma, na website of Obinwannem. And ịma na anyị nwekwara website anyị ji eme marketing. Like very soon, I can do marketing of product of Igbo people. So I already know Ndi Igbo. We talk marketing business. We are going to enter there. No why. But I try more. Come not join Obinwannem because in a me homa. Don't try it, you. Don't try it. You may get too much. Yeah, that's your foundation. Are you mad? That your movement. Are you mad? In a year. Which movement? We are talking about our future hope. Our future hope. Do you have hope? Do you have future?
otu anọ na Germany o ebe ka future money. If any name kwesịrị na nkịta na-eme na bai, why am I there? Or because of insecurity, because of bad leadership. So you want me now to be advocating violent, advocating violent, advocating violent. Then before you were mad at na can be advocating for Biafra violent because you not achieve as Biafra violent. So India's Biafra gossipers. So each can be advocate for hopeless Biafran advocate evil on social media. So you think that everybody is an illiterate that don't understand the trick you people are using to destroy this struggle. Muma Anima suspect Aloye Jimako with all his colleagues. The Hamagon and Nandi Kano in very big danger can never be released. Hatoka Ziaka will correct any struggle, lead there to next level. Nyabuna ni farm for na more gafere mketa. No bezo. Makobure zioku Aloye Jimako Jonyebo Okechukwu Ugwu Kawop Mazi Okechukwu Ugwu Afamobu Okechukwu Alexander Ugwu Onya Maji Omakashi nke dị na Nsụka n'ime Ugwu ala Igbo anyị na-ekwu ka ọdụma Aloye Jimako. If everything in a me make us when we leg about the arrest and the detention of Mazi and Aloye Jimako, I'm I was thinking that now Otibo family Nnamdi Kanu lawyer, maybe you have a manner of like you have a conscience. Man, I'm going to invite if you're my WhatsApp, Mazi, you are coming, Mazi, you are coming. Today, baby, a liar like you, Aloye Jimako, a liar like you. Mwa kij de turn or down. Mwa bumwan kono heska mwa kataka mwe kwetu Ndi Igbo ke turn or down. Aloye Jimako jo mbe mpog de fanye Jima ejofo po ozokonu. I know you there. I know you there. Mpog de ha, where are they today? Aloye Jimako, if I mention you in a very agony way, very painful way, Aloye Jimako, you will not live. You will not live again. I swear. Aloye Jimako, if I mention you in agony way, painful way, you will not live to testify what nonsense you are doing now. Dress of Abumonya Maji. You are a local lawyer to the president of my life. You are a very local, dirty lawyer. You can't stand me when I'm fighting people like you. You are nobody. I think you grew up in America. I was thinking that it is smart. If eventually, power. Or could we go see no one mecha win? To God, he gave me boon and call for the sigi, can see corn and care if I age for corn and cause okon. Amu bonyen abo zokon no quay on the dobenazo. If Nchi Megihe, you got good and unwe lawyer no Nigeria got standing lawyer and savo. And with lawyers romazo. And no. About my cabio, or what I mean in the J.K. today. Many of you people. Image when I'm joining IPOB because of maybe I'm frustrated nobody Igbo. Many of you, all of you join IPOB, the very, very big frustrated. You're frustrated. In the Facebook, in Galapon, because now I do go okay. Before now, I go in the TikTok and I like Facebook, now YouTube, I do go okay. So tomorrow we will start again. Oh. Obinwannem Igbo TV, and Obinwannem Igbo News, and Obinwannem News YouTube. So, I chief go reserve na Germany. Yena kweba 316. So, I'm gonna take one to ebe 9 or 10. But think you check my appointment. I am a more I can check my appointment because a man I'm appointment tomorrow. On a appointment thing after one or
Adam eme announcement mgbe nje apụta because no rube mgbe o ruro anyị emebezi announcement, you know. Kita n'obodo m ịma na mụ abụọ na control ị na-edi n'obi nwa na ntiri m enweta support from Ndi Igbo. What I go from Umu Igbo, not Ndi Igbo. Ndi Igbo can never support me unless na ihe na-emezikwara ihe chegharịa. Ndị Igbo agha support m maka aka ha dọbara ọbara. Ọ Umu Igbo bụ ihe ga-etete ndị ahụ na-echi ka mụnwa enwere Umu Igbo ndị a ka m na-achọ just nweta ha na about almost 50 Umu Igbo n'ụwa niile. Just believe me, 1 year these people that is blackmailing Igbo, these people that are using the Nadikan to destroy this struggle we started in a peace and love and unity. These people on social media will run. Umu Igbo, 50 Umu Igbo candidates, home and abroad. 50. Forget is here. To God, hand my governor will beg. Una watara ndo ene ekwu self. Adịkwa m aka akụkọ iho. Adịkwa m aka akụkọ iho. Ihe na-agwakwa unu bụ ihe unu ga-abụ unu gecha unu eje jube esem nwa. Because ọ bụ na ijuru esem, ịma nghọta ife ga-eme gị na abalị. Ịma nghọta ihe ga-agabiga. Ịma nghọta ya. Hapụkwa ihe ndị mmadụ na-ekwu n'isi m, jụọ m ese. Come on my platform and jụọ m ese. Nigeria media na-akpọkwa m. Inwekwa man ma turn kwa ha down. Maka na mgbe m ga-ebido market be who I am nye ego na promote onwe m, to God onwekwa onye n'ime unu ga-stand onwe m n'ụwa. Mgbe m menyebe ma CNN Al Jazeera ego to appear in the system, unu ga-enwekwa problem. Na ihe nji asọkwa unu bịa na ka anyị dozie ebe anyị n'udo. Anyị ga-edozi nwa ala Igbo n'udo. Mmadụ ejikwana na ndị Kanu wee divide Umu Igbo. Mmadụ ejikwana na ndị Kanu wee divide Umu Igbo again. Mmadụ ejikwana fa na ndị Kanu wee divide Umu Igbo again. Because ọ ga-adịkwa very, very badly. Ọ ga-adịkwa very kpọkpọ. Mana before, ana m make a step against of all of you using Nnamdi Kanu to pretend that you love them. Mede Nnamdi Kanu akwụ. Fuya! Thank God na-afụgo nwanne nwoke. Ọ bụrụ ihe nchere n'isi ya ka m fụrụ. Onye ka ha bụrụgo ezigbo ọyị m n'akụkụ. Maka na onye ga-ajụ m adịm arọshi kọntaktị. Nọ nkụfụcha gị jezie gbaa afa n'isi gị. Ị na-egekwa m ntị. Maka na nwe onye ga-afụ m ga-echenji m mbọdụ possible. Onwekwu na ga-afụ wee kwuo okwu mba. Ala Igbo ka anyị kwuru ka ọ dị mọkwe, ọ bụghị ala afara ibe. Ọ bụghị ala Nnamdi Kanu. Ọ bụghị ala ụmụnne Nnamdi Kanu. Mba, ala Igbo we are talking about. So ala Igbo, every Igbo man worldwide have the same equal in the face of God. Ndị ba isi n'aka niile ahara, yes, mana aka niile bụ aka. O nwere ihe jikọrọ anyị ji bụrụ ofu. E nwere ike ịka m gụọ akwụkwọ, mana mụ akara ọgụgụ akwụkwọ nwere ihe nka na wee ma, maka na mgbe ị na-agụ akwụkwọ nwere ihe na-eme. So unu niile ga-anata n'ala Igbo. Onye chọọ ka ala Igbo dị mma, ya kwado Obinwanne obodo ya. So na ya ka nsị ka ngwa unu niile bụ ndị nọ na Facebook, nọ na YouTube. Onwekwu ikom n'ọnụ, onwekwu ikwuru n'ọnụ, ihe na-edekwa nga na-ekene gị na-asị gị Chukwu gọzie gị. Onwekwu ikwuru n'ọnụ ka o metụta m. More you are typing is more you are promoting that page. So ọ kara gị mma na ịnọ silent ka ndị na-ekpu anya ka ndị ori si nọrọkwa silent. Publish I love so much na publish no comment. Ntụasị ka nwụọ, I love it. Maka ama m na click the research engine, ihe na for about 2 million, 1 million. So it's okay like that. When I publish, you will read it and you will see it and don't talk. But this is an issue in a bogidi. Ni mari na-ekwu, we bịa kparie papa gị na mama gị. Your children will never ever bow n'ụwa. It's not possible. Mfụkwa ha na ma idere n'okpuru ma iyichi afa gị. Afa ahụ cost that page. That afa ahụ m ga-agba mbọ fụ na destiny gị will die. Maka nwe onye na-achọ okwu n'ụwa, mana ịchọta m, you will regret it. Chekwe jụọ ese. Ọmụnwa bụ nwa nkwụ na ohe Nsụka, nwa katakpa, nwa ike jọkọ, nwa akịrị kpakpa. M na-emegide unu ihe na this world. Unu amata onye bụ Chukwu. Maka unu amarọ Chukwu. Unu amarọ Chukwu. Unu amarọ chi unu. Unu na-ezuzu ori. Unu na-emezi ajọ ife. Onya mere ndị dị ka unu na-akwado ihe ọjọọ. I don't support because of
person. I do because this is law. Law na guide that POB can get Jimerion. Law ihe na ndị kanu kuno can get Jimerion. Ihe ni na ndị kanu create evidence here from 2013 till today. I have evidence of Radio Biafra. So anything in Neku na ndị kanu bia debunk oe. No buru onua. Anu na mamenwu head in here. So karunu manu jera robora. Chigaria. Jebere ndị na nunu ozi. Danono na social media na blackmail truth. Na propaganda lies against truth. Omanyeru na aka. Unity is the key. Togetherness is the best. Oge nyere anyị aka. Mana okwu division unu na-emegasị. Mgbe unu ga-ebido taba afụfụ ya. Unu gasị na ngwara unu agwa. Ya gazere unu ndị YouTube.